Yobiyo, Kenekwa Moon, Sikomalu Numa. How are you guys? Greetings. Yes, I'm here once again to share some interesting moments with you. A time to laugh, a time to, you know, stay away from worries. All right, you are welcome to my channel, Nnukwu TV, Nnukwu Media. This is where we tell it as it is. We touch on different aspects of life, sports, entertainment, commercials, and then otherwise. Everything here is 100. And we keep it real. That's how we run it here. Though sometimes, most of the times, not sometimes, most of the times we run our program in my local dialect or in my local language anyway, which is IGBO. And then my people feels that it's better for them than using a different language like English. So for those of you who are not even happy with me because of the language barrier, I'm so sorry about everything. But you see, that's the way it is. If you are not an Igbo person, at least try to learn the language. That's why I like the Zulu people. The very moment you come to Zulu land, they will make you to speak their language. Yes, it gladdens their heart when you speak their language to them. They love it so much. You wouldn't even know that they speak in vernacular. That is foreign language. They speak their language. Both you old and young, everybody flows with the language. But here, we don't use our language. So I'm trying my possible best to see how I can infuse it into the people's head and mind so that they will be proud of our language, which is Igbo language, the best of it all. So, they can and I say, I be alokai discuss so makawa Dibiia akpolo go Mmiri emegi arrest again ndị agụna chamber ụlịa wee bịa ka ọ kọwaa ka o gosikwenụ fa ebe ọ na-anọ eme one or two sacrifices. Ịma na Dibiia bụ a na-eje achụ aja na mmiri, achụ aja na mmiri na-eru eru, ọ bụrụ mmiri dọọla mmiri na-eru eru eje achụ aja, achụsi aja ife na-eli aja ebịa naba o nwee feelings na-eso ya. So ife a bụ part of omenani anyị, mana o nwere ife nna afụ mana ife dị na ka anyị bịa ka anyị tinye ọnụ anyị si ya onye na-achị anyị achị I like such practices. I like ya mana ọmaka esi ya agbadi egwu etu ọ dị ya n'obi because na-enwere ife akpọ freedom of worship ana gị nwa bụ nọm 001 na the state, so ị kwesịrị ịbụ a protector of the law. Ịghọtago, mana a ga-enwe law and order, orderliness ga-adị. Ịghọtago, and ọ ga-adị in all the spheres. Ma ọ bụrụ na ịbụ a very good and competent leader, ị ga-make sure na balance everything to allow for free flow of information, free flow of interaction, free flow of communication, free flow of ife ọbụla. Mana onye isi ana anyị dachi Anambra ọlaikisiri ya, so ọ na-agba mgbakọ esi ya agba onye a kpụrụ. O nwere ife nchọ ka anyị na-anya ị na-anya ifuru ọrụ agụ na-eche mba na-alụ na ị ga-afụ ọrụ agụ na-eche mba na-alụ na Anambra steeti, mana normally ife abụọ ọrụ polisi kwesịrị ịlụ. They create another thing outside federal government establishment. Ejikwa ya sị na federal government ma anya mana ife abụrụ ife eji malụ federal. Ọ kwụsịrị na polisi iji si ike gafee polisi ruo na civil defense ọgwụna. Ilu Enugu Hausa taa enwe Hizba police, and anyị nwa bụ ndị nọ saịdị anọ Hizba police anyị ada like ya mana ọ nkụ dịkwa na mba fa ọ na-eghelefa nri mgbe anyị na-anụ mkpamkpa fa akpalụ bụ mgbe ọbụla fa alụ jọọ anyị anụ ya
mana fa dị active na-alụ ọrụ dị for many years. Abịa na kịta na agụ na-eche mba na-etritizi fọkọp ndị mmadụ. Ke fọkọp agụ na-eche mba na-etriti ka ịma ma ọsọ ebe a nnọọ bụ ife kwesịrị ka eme enforce ndị na-ezu ori, ndị na-atọlụ mmadụ, ma ndị na-eme ife unknown gọọmenti. Ọ maka ya ka eji wee wepụta agụ na-eche mba. Ndị ntọrị mmadụ na ndị na-agbagbusi mmadụ na ebe a niile ọkalị, which means na ọkalị ọrụ polisi ga-alụ, because na gọvanọ ama command wu commissioner of police. Before a ga-eme anything, okwu ga-agbagogodo Abuja. So ọ chọzie ka ya nwezie nke ya ndị ga-anọ under his control, under his command. Akpọta ndị anya ha training, ebute egbe kee ha ncha niile, enwesịa commanders, ebute moto officially bunye ha, nyesịa ha head otu enwe police stations, enyesịa ahịa. Meanwhile, enye conditions to this thing. Every community ga-eweta mmadụ one ma one dị ona, every community, and every December annually o nwere ego on every community na-akwụga n'ọka for security. Every community nwere ego on fa na-akwụga n'ọka achinye unu security. Ọ ife a niile na-abụ ọ na-eme sometimes anya na-ekili ife niile a mfo onye mfo normal dies a poor masses ka wele ya wee a poor masses ebe fa na-agba mgbe over nothing. Ihe netu anya na ka ịghọta ife na-eme na be nna ya ịpụta na anụ mgbe Awolowo fa na-achị, mgbe Zix fa na-achị, na ka na-achị during your own time. Ịghọtala ife na-eme atọ nwe ife ịghọta na-eme na what do you understand? Agụ na-eche mba bịa duru Dibiia ka o jee gosifa, ejegide elu edi a ọnọla ebe a megide chọkọ mechifere na ome incantation ya niile ome detin wụrụ ya naanị. Ọ wụrụ ya naanị. Ife a ga-amụta erika. Ọ bụ na ewepụ na-ebu egbe wee noso nwa Dibiia, power su ya wee bịa that place. Ife ji ekwu ama na most of ya afụsighị ya. Ewepụ egbe dị involve and situation the man nọ n'ime ya, nwa Dibiia nọ n'ime ya. Ị mara ọ bụrụ na normal client bịara ya nwa obere ife ọ ya kpọdo mmụọ mmiri, ọ kpọọ onye ugbo na-abụ kpọọ ya o mee ka ịghọta na ọzago. Mana nke a due to situation the mmụọ a na-akpọ oku azarọ ọ ka ịghọta na mgbe ụfọdụ n'ihe niile abụ ọrụ ka a na-eri, a na-esi itiri na ego iji bịa ebe anwa ana. M ga-akọlụ na akụkọ this night konu wee na-aghọta na-agwụ na ife niile ebu ọrụ. Ịma o nwere ndị faya na-ege ife a na-ekwu, ọ gbasara m ife mere na mma akwanyere ugwu na mma mkpọrọ ya afa, mana ọkwa ma mmekwu m ga-agwa ụwa ife ị na-eme ndị alụmanị. Ị mana ndị a na-esi iti sie ọrụ ndị Dibiia, ịma ndị Dibiia na-esi iti bụ ọrụ si iti sie anyasị asị na aghaji ịlụ ọrụ mmiri, and ị ga-afụ mami wọta life ka ikwete na ọ na-eme. Na-ege m ntị na ọjọọ bụ ọkali nne ya, mana ndị a ga-eduru ugwu n'anyasị bịa. Ị na-agbadata na mmiri a n'abalị a menụ adachisigoro n'akụkụ mmiri na ị na-ejekwanụ saịdị egwu ahụ atụrụ n'ime anyasị. Ị mana anyị na-agbada na mmiri na o nwere ka ebe na, mana ndị a criminals azụrụ azụ fa na-anọ na dị mmiri ọsọkwa ya na-akụwa am fa nọ dị a taa mami wọta ọ ga-enwe ya nete mbụ mami wọta ndị a na-eri gị ọrụ. Eruo di ya n'anyasị a mgbe ahụ na-abịa efu ha rịbanyesịa n'ime mmiri. The last man ga-abanye onwe ka o si mee mkpọtụ nke Dibiia eburu ụzọ mee na ahịa biko na ahịa na ndị ahụ ọ bụrụ na etu ka vidiyo n'abalị a Chukwu ya akpọghị ọkụ. Come on, share this video ọsọ ma ahụghị aka n'anya ọsọ. Maka ibe bịa n'anyasị a ka nye gị lecture. Achọghị m ịna gị ego. Keep your money. I am rich. Keep your money ka nka ọrụ ahụ obere ogene ka ebe na-afịọ n'ebe a na-eti ụmụ mmadụ high jump na ndị a na-esi iti ọrụ. Ị ga-elu 4 guys kwechiri sie n'akụkụ mmiri
ọ na-abịa ndị amị banyecha n'ime ebe ahụ anọ ịmụ ife bụ na mmadụ na-atụ mkpu ohere ife a na-abụ mmadụ baa n'ime mmiri ọ nọrọ n'ime mmiri onye isi ya pụta n'elu ọ ga-anọchakwute dịka 3 minutes ma 4 minutes ma 5 minutes o dipendị ka lungs gị si arụ ọrụ ọ bụrụ na aka ya dameji gị abaghị sọrị ị ga-aka asị dị ọrụ anaga ma ịghọta nke mmiri na chi iri nke ọ bụzi a na eduru bịa n'abalị a na-ahụ ahụ n'ime mmiri dịte ndị anakọta ha abanye ha eje saịdị eme isi ya chaụ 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 ha gbapụtige n'ime mmiri ndị eduru gị gbapụ ọsọ ala ahụ ya biko ya biko ya biko ara ayọ dị ya mama ịghọtasị ya biko no ya biko na ya atagbuola onwe ya n'ahụ ka a napụta ya na ije ebe na-akpata oyi ya na-amaghị ọ ya amagide epi aka na-amụta onwe onye ya apịta amụghị anakpugogo n'afọ laịf ka ọ na ama na amụ na anakpu n'afọ chere daịva na kesi o nwere kesi ị ga-adanye o nwesị ya na-acha amụghị achọ ihe ama ebe ọ dị ịkpa ya aka inegosi ya o nwere wonde ị ga-aghọta so oge ahụ akpata oyi a na-amaghị amụghị anakpuola n'ime isi ga-epe na mpe ka isi ndị Biafra nwanne m osiri bulet metụ gị ebe a ka a gbasakwa gị ibe a n'ọnụ egbe kwụpụ n'ọnụ egbe kwụpụ n'ọnụ egbe egbe agbaghị n'isi abalị a egbe na-eme mfesasị egwurigwu ya ọtụta gị your own a na-ahụ ya bikoro na onye efuo na-efuo ọmara ihe ọ ga-eri na a ga-enye ya nke nwaanyị na-ekwusi ọmara ihe nwa a ga-enye ya kwuo ọmara ihe enye ya eje ka alụghị ihe ama na agbakọcha ego ya ọ na-achụ 20 million na efi ga-adịgodo ise na ọka na-ese ama n'ise ka ọ ga-ana aghara akasa ị na-ekwe nkwa a nakọtakwadeti na-efecha isi ya a na-ekpu n'ihe ekpu fam mmiri awụsa ebe niile hei isi na-egbuola ha gị n'abalị ya etu aka esisi itigide gị ọrụ oge finishi eme ya agwaghị isi ebe a muvuo na nga enekwara anya n'azụ ịnwe agwa n'anya n'azụ mgbe ọrụ aka na ebe a na-eyisi kọstiu eche mgbe ya na agwaghị ijebe mgbe ụfọdụ buru ụzọ jee plant ya ya omen dị a narị ya na-agwa si gwaghị mmiri ya na-eje ihe a jee plant ya ya mensis dị a nwere ma ntụọ kamera ejiri kamera wuo ebe niile ịkpazie ị ga-anọ n'oge a na-esi iti dị ọrụ nụcha afa ha nchawo mba Igbo biko ono hei alịla egbuela ihe a na-esi iti n'ọrụ ọ ebe a ka m ji wee sị nwanne m gị ga-eme ntị ife ga-akalụghị mma bụ fuokwa onye ị kpọrọ nyere laịfụ esi m ure nke m kpọọ ya bịa na tia ndụ ga asị anyị nyegodi ya ka ị mana ejigodi ya nwa obere oge na tia ya ọ ga-enyere gị aka ka isi gị chịkọke n'ọnụ ka ị na-afụ ihe ị na-afụ ụzọ ewure ebe ahụ eri ọnụ ụlọ ụka ka ahụ eri a na-eri mana ndị mmadụ na-eri oriri nsọ a with faith na ọbụla na ahụ Jizọs Kraịst eziokwu ịghọta ya a na-agwa gị a na-eme na ada enyesi gị mmanya ahụ ike ego enye gị ya hi nne yoluzu ovali sa a ga-eji nwayọọ nyechaa gị ya nwa ọbụla ka ị na-ebilivu na ọbụla ka ọbụla wee nwee ike wee zuo onye ọbụla ọnụ obi ga-aba ahụ na ya na-aṅụ ọbụla ba wotu esi itigo gị ọrụ bupụ bred gị saịdị ahụ ị na-afụta onwe gị na-ebu vampaya maka ibido ya na-afụta onwe gị vampaya gba ọsọ a na-esi iti ya dozie ya fada ga-akwụrụ ebe na-akọgheri ihe niile ọ na-akọgheri ọsọ preferensi ọba asụsụ ndị Latin ahụ ka nke anyị atọ ụtọ
ruo taa ọ na ha ihe a ha translate baya n'Igbo hapụzie Latin sụbazie ya n'Igbo onye ka a na-asụrụ ife a bụ esitiri esiti ị na-alaiki the language a na-agwa ka ọ na-adị ka asị na ebe a chọọchị ya si na ha bụ ezigbo mmadụ mana ọ bụrụ na e were binocular kpunye gị n'anya si gị nene ndị Rom ndị Italy gị nenekene ha ị ya agba agbọọ n'azụ n'obe nne gị for 1 week maka chi ndị ndụ ha na-asụ ọ bụ nke ndị na-agbafe pụta na bus stop fụ ebe nwoke were anwụ ekwe nwoke ibe ya n'ike na bus stop kwụnye ya n'ike na-eshu ya n'ike nwoke na nwoke ka nna agwago a na-enwe anwa agbafe mgbe wee kwụsị wee sịba gịnị ka a na-eme apịa eke bịa buru eke ahịa asị na ndị a na-eri o nọ ngị nwa weta repọt ka ebe ije ndị a na-asụrụ gị asụsụ ya na-ata gị ụta roproproprobrium ya niile nkọgheri onye a na-ekwu ya amụghị onye ọrụ esitiri esiti ya ka ngị nwasef ka isi ya amaghị na ego niile a ị na-ebupụ n'ala Igbo n'afọ Katọlik na-achịkọ ego a for 1 year ala Igbo aka London mma ego niile si na Katọlik diocese apụ wee na Rome esevu onye 1 year baa ya aka Rome develop pure ka m na-agwa gị na mana ọrụ esitiri esiti ahịa ekweghị ghọta ihe na-eme ndị ọcha sitiri gị anyị bịa ka on siti ego risiti ego ọ na-afịa gị arụ ife ọ na-afịalụ gị arụ mmụọ mmiri jezi kịta akpọ mmụọ na-efe awụọ ya n'ala ọ bụrụ dị izizi ndị amụma Baal na Elaịja buru ya Elaịja ịma na ike nga ya dị ọkụ ihe o ji arụ ya nwa ka Jos satacha ihe niile satasịa ya ịma na dibịa dị oke dibịa dị ịghọtago enwere dibịa dị iche iche Elaịja na onwe ya ji were kwuo ụmụaka oyibo wụọ na nke ya asị na ọ chalenjiri mmadụ 450 na ndị amụma Baal kpọgidere Baal akọ ha ogbu onye mbọsị ndụ na-agụ ya ọ na-awụ mmadụ na the steeti dị ọrụ abụrụ garanti ọ bụrụ garanti ewepụrụ ofu onye dọla akwa ọkụkọ gbuo nọ ebe a ka akwa ọkụkọ nọ wee kastịma ewepụta agaghị chụpadoro akwa na akwa ga-enye ya 3 million ya ewepụta agaghị ọrụ akwa karị ka ebe a ka dị kastin bido wee fesasịba onye ọbụla ọ bụrụ garanti ọ na-alụkwa ọrụ mana ọ bụrụ garanti ọntụ na-ebịa ha na nsogbu ha agwụgo izelai ọ bụrụ garanti mana o nwere nke bụ omenala anyị bụ na ifugokwa iji ịchụ àjà n'ime mmiri eji ịchụ àjà na mmiri ahụ a na-achụburi ya achụburi and ọ dị embedded in our own cosmology. Ọ bụrụ na mmadụ nọlụ mgbe ife ọ na-eme ada agalị ya a na-akọnekt onye ahụ with water anọ ihe eji eji dibịa alụ dị ọrụ ọbụla dibịa ọbụla dị connected to ani ha nwa bụ ndị a na-edu n'iyi with aja ani ewere aja ani edu ndị dibịa n'iyi iwu ịma na ihe ezụta ihe agbapụ ya ebe n'elu ị ga-emetụrịrị ụkwụ n'anị so nwe ọbụla ife ọbụla ị ga-ana na ihe tigbunwu easily and there were many things ọ bụ ha na idefile onwe gị o nwee efe connect gị na o nwee some energy otu isi nwesie ebe ntutu si pụtasịa ntutu gị odo ya na ife abụ antena o nwee ife ga-agbachi ime ntutu gị akwụla ọtọ all these things etu a ka ọ dị ọkwa ọ na-achịkọ so anyị ama enwe that connection because o nweghị ihe ji amachuo onye ọ machuo onye enwere so many things na-amachu mmadụ bụ in spirituality enid ka ewesisi anya like iwe oke iwe ị na-ewe oke iwe o nwere ihe ọ na-ablọk gị ọ bụrụ na inwe forgiving spirit o nwere ife ọ na-ablọk gị and so many other things so ọ bụrụ na ọ bịa blọk ọrị nne ịmadịzi connected anything hit gị ọ ga-eme gị affect ka m nwere opportunity akụzielu one or two things ị ga-ama ada ama amasị onye Igbo na-ege ihe nne mma ekụzi gozi ihe na-abọ ga-aba uru na ya ọ bụrụ na compound gị
na-emeli German floor wee pork floor ma ihe ọ bụla ime na be gị mana ị nwero normal place ya na-azọta aja oke ị ga-atry mgbede anyasị ma ọkwa na efie anytime ọbụla gbara ụkwụ nkịtị nya agba na akpa ụkwụ zọọ ụkwụ nkịtị naanị n'ebe aja dị aja ọ ekwe gị zodo ụkwụ gị naanị nkịtị for at least 1 hour ịghọtago zodo ụkwụ gị naanị nkịtị for at least 1 hour o nwere ife ọ na-amịpụsị n'arụ gị o nwere ife anyị na-eme absorb dọpụta n'arụ gị ọ dị scientifically proven ife anyị na-agwa gị na ịghọtago ọzọ dị ka ibie unu anya unu ga-afụ na ife anyị na-eli dị iche n'ife ndị nna anyị fali na-ege ife nna agwa ife anyị na-eli dị iche n'ife ndị nna anyị fali ife kpata ị na-anya anya na anyị na-ebu ibu karịa ndị mbụ arụ anyị dịzi pokopoko due to ife anyị na-eli alright ana anyị na-anwụ ọsịsọ karịa ndị mgbe anwa o nwere another therapy m chọrọ inye gị ịnọ ọnwa obere try ya ọ bụgodị na once a month ọ bụgodị na na-eme ya once in 2 months or once in 3 months malụ ịnọ iweta nkụ osisi nya nkụ mụnye ya ọkụ ịmụnye ya ọkụ ọ na-enwu ije idina ana n'akụkụ ya ịda na ịgbakọtali azụ ọ na icheli ya iru na-anya ọkụ otu esi anya ọkụ ọ bụgodị na idina ana ịdọ na ana n'iru ọkụ na-anya ọkụ ịnyasị iru ịtụgharịarị azụ enye azụ ọ bụrụ na imebe ife a ị ga-emesịkwa kpọọ m kene m enwere many things ị ga na-agba n'alụ enwere many things ama na-elu gị arụ ọ bụgodu na ọdịgo ọma enyezi gị nsogbu much icheke ife na ndị okenye ifo before ndị kịta fa na-anyakarị ọkụ ọ bụrụzi na oke ụgụrụ adịkazi na be anyị mana a na-anya ọkụ weda ma ụgụrụ ma udu mmiri a na-anyawa ọkụ steady anaghị mụtara ya na-anya dị ọkụ mgbe ahụ anyway were otu ahụ lecture nke anyị nye gị mark ya down ọ bara uru lecture 101 so nwanne m o wee bụrụ na ndị dibịa mgbe ahụ ị dị connected to ani ijezie je kpọta mmadụ ị connect anya to water spirit ife iji wee kpọta ya ebe a bụ na ike dị na mmiri mmiri bụ ndụ mmiri ahụ ị na-ene anya bụ ife na-asa ife ruru unyi ife ọbụla ruru unyi na mmiri ka a na-asị ya sịsọ mmiri ahụ bụ ife bụ na oluo unyi ọ saa onwe ya ya ka ị ga-eji kpọrọ gị jee ebe a ma ize gị iwe ma izefe iwe ma ize iwe ọbụla bụ iwe ebe a ka a ga-eme ya a na-eme ya ndị ụka mere ya ndị Juu na-eme ya ọ dị n'omenala ndị ọbụla ọnya ka eji mụọ Jizọs according to Bible story emesịkwa kpọrọ ya jekwa na mmiri akpụ ya je na mmiri o mesịrị mgbe ya nwa gbago n'ugwu nya ma mgbe ọ na-ebu ọrụ na ndị otu ya so ife a niile na-efu ka mmadụ si dị connected to mmiri eji aka ndị nna ife si dị connected to mmiri ha ejezi ebe a achụọ aja ụmụ mmụọ ewere aja fa ịnataba ị mara ndị kịta na-eje kpọrọ gị jee chụọ aja na mmiri ozugbo ị na-atụnye ife a na mmiri ndị ụmụbe ha ewekọrọ ya onye eze Jizọs confess kwuru na ọ na-eme ya onye ọbụla fụrụ ya na ọwụnyecha ego na mmeni ya na-anọ na mgbada were ya evu na River Niger ebe a na Asaba ebe a enwe ahụ aje chụọ aja wute ọkụ ị nakwara atụ ya ọkụ ahụ ebe a ndị ga-amaju ebe a amaju jee nkasị ọkụ ajekwa n'ahịa jee legharịkwapụ ya ego Usoludo nwere ife okwu concerning mmadụ eje chụọ aja na abụ ụzọ ịnọ ọ sịghị na iruo na be nge ka ụzọ ka ya n'ihu ka ya saịdị ọgbọ ịnọ iburu aja debe dị ọ bụ na nke ndị mmiri ka eche echu gị debe mmiri ahụ na-abịa gị jee chọọ bute agbanye ya mmiri ndị mmadụ achị ya oge o kwuli achị ya mana ndị nne ndị a na-achị ọchị efu na ụfọdụ n'obi adịrị ọfa mma iwe na-ewe ha achịsie ọchị ka e wee menyelụ gọvanọ anyị ga-ama na nke bụ eziokwu ihe ọbụla a na-eminimize things
aja a na-achụ achụ n'ụzọ ndị be anyị ekwesịghị regulate that thing. Ndị be anyị ekwesịghị ịma ma omenala anyị Chinefe anyị na-echenji some certain things. O nwere dibịa nje na bie dibịa adịghị ekwochado onu ọkụkọ n'aka ya ka m nọ wee ghọta na ihe a na-ebu ụzọ kwochaba ugbe na ọkụkọ bụ ka ọ dị izi igbu ya. Many people na-eje na-ekwocha ugbe na ọkụkọ na-ekwu ya ha nwere another thing ha bụ n'obi wee na-ekwochi ya filo na omenala na ọnọma wee je na be dibịa anụnwa osi na ọ dị ka ebe a ka ọ tụchara tinye ya mma n'onu gbuo ya o gbuo ya mesịa ọbara ahụ ọ chọrọ imesa ebe ahụ anwụkwa okiri ilo ịghọtago nwebele ọbara nwa which na mmụọ a bịa ṅụọ ọbara ahụ mgbe ahụ after 1 hour ma after 2 hours ị ga-efichapụ ya. Ọ bụrụ na ọ na-agba ihe a mere which means na ọ nọ na seat ọ kwesịrị na-anọ na pit ya ihe a bụ normal thing. Mmụọ ọbụla na-adị absent minded mmụọ a enweghị isi o deserve mmadụ inye ya sacrifice. Mmụọ enidi bụ mmụọ akpọ aza ọ ga-anọ di ya n'ihu ọrụ ya achọta ịgba na onye debe egbe egburu egbe ya. Mmụọ ọbụla ebe ịchụrụ aja ifi n'ode di ya nna anyị chụọ dịte gwaba ọ gara ekwụsị inye ya ọ kwesịrị ịnọ present. Enyi ya dị aja enyi ya dị aja nwebere oge fichapụsị ha bugasị ha niile bikos na ịchụkwa aja adọbịa o nwere ndị alapụta ya were bred idebere ebe a na-ata obi na-adịghị mma na o nwere ndị were aja asịghị na ọnụ metụrụ ya dis dat so efedat n'ọbaha uru afọ echenji the whole thing. Ọ bụrụ na bred na ụmụ ihe a ka iweta ọ bakwa n'ụlọ ịdọbịa ebe a nwa obere oge onye chọọ ịta ya jee taa eme ya ka ọ dị nọma. Ọ bụrụ na ime ejenwu ndị nọ na mgbago ebe a taa anya iwere nke ihe jinye ha ije nye ha very few. Ọ bụ iwu mere anyị kpokọrọ ihe niile a onwe nke anyị bujuo efere ọgịnị egbukwa ọkụkọ ọbara ya dị ebe a eburukwa ọkụkọ adọikwa ya n'ime ebe a ka ezi isi ya. Ọkwara mmadụ ya ihe a mmụọ na dị demand sometimes mgbe ụfọdụ negotiate ya na-abụ mgbe ọbụla ọbịa ha na ya ekwuru esi na-eme a na-eme ya na-afọ ya na ya bụ ọlụ esiti n'aka eze nwaanyị ka m nọ wee ghọta dat na ndị dibịa na-eri ọrụ na oge a na-agba afa nwere ike sị nọọ ife na-efe ya ọdụ ka a ga-enye ya. Ife na-efe ya ọdụ bụ ife bụ ọdụ ọzi dibịa ya ejesighị ndị kpụta efi ma ọ gị je kpụta ebili ma ọ gị je kpụta ewu ma ọ gị je kpụta nka ife ekwu bụ ife nwere ọdụ. Ọ bụgodu na-ewu ndị saizi ọbụla e nyere ya ọ ga-ewe ya as long as ọ bụ ya na-efe ya ọdụ. Ọbara nwa amụrụ nya na ọbara onye amụrụ 50 years ago ọbara bụ ọbara nke a ka bịara dịrị ụwa ọfụ aba na-eji nwa ewu achụ aja. Kedu ihe ndị a na-eji asị iji akpụta ịnwe ahụ akpụta dị ewu wee sị na ihe ebu ya wee dibịa obi ahụ adịzi ya nwụ ọ ya dị ya ka ya mebie niile ewu ọnwa na isi ebe a na-apụ kịta ọkpọ ndị na-eme egbu eri efutu oke klayenti ha bịa ozugbo abịa agba ya ego ozugbo. Ọ bụrụ na ewu a na-ele 150 abịa agbagharị ya 100 100 godo ọfụma na saịdị ya asịghị na inyego mmụọ ode mmadụ ịkpọ ya na fon ozugbo buru igwe gide dibịa bụrụ ịkpọrọ na fon ọza kọọlụ gị ozugbo tụọ ya afa orie na-ahụ ya gha na dibịa ọ na-alụ jango maka chi ọ na-alụ jango forget onu megidezi mebisizie omenala ndị mmadụ na-afụzi ihe onu na-eme n'ọya bụ omenala ka ihe a si wee dị related to omenala ka ma aghọta adị
oge m na-echi ndị mmadụ wọnụ na-agwafasị ya na dibịa abụrụ omenala. Dibịa bụ akara aka mmadụ, ihe mara ya ama n'otu elu ọhụụ si wee ma some people. O nwere ndị ya na-ala n'ọhụ eze ka ịla anọ n'ala ya anwụ maka ji o bụ nke abịa ụwa ukwu na-agbụ ya egwu stedi. Hei, nke a bụ ebumnya anwụ obi abịa ụwa etu akara aka. So dibịa bụ ebe a ka o bu wee bịa, and dibịa na-eme eme dị iche iche. Onye ọbụla dibịa mụrụ taa jee ka ihe mụrụ ụdị dibịa mụrụ gị, jee ka ị mara ụdị dibịa malụ gị. Dibịa dị iche iche. Enwere dibịa bụ na ọgwụ ọrụ gị ọgwụ ya egbu mmadụ inogo wọk, ịgwọkwa anụ ka ya nwa nwụọ anwụọ inogo wọk. O nwere ị gara agwụrụ ọgwụ a nogo afekta. O dị a ọsụ ọfịa nọ na-agwụrụ bilebile na ọkwere odechi ọgwụchakwa ọ na-enweta bilebile ọsị na nweta adịdị enwụsị. Biko chere na onwe eme comment ọ sị, please, why so many girls nowadays dislike nice men, please? Onye jụrụ ajụ a bụ Chukwu nọ nso Eli Page. Nwanne m ịzaga ajụjụ a, afọkwa m any girl ọbụla sị gị na ya like a nice man. Ọ dị possible. Ọ kama ọ bụ na ọ like a poor man. Nice man onye ma onye ojikwa ego onye eji ego na-adị nice. So ndị dibịa nwanne m, ihe a bụ ihe obibi ụwa. The same thing ka m na-agwa ndị ụka. Efu ndị ụka na sista a na-afụ ụzọ eme ya ka ọ bụrụ na ọ maka na ọ bụla gị a na-akụ ụdịrị anyị ka akụ. Na sista na-afụ ụzọ mana broda dị ona na-afụ ụzọ. O nwere any connection to Jesus. The only connection o nwere bụ na ya nwa bụ onye ụka. Ọ bụ Jesus nyere ya ka o ji abụ giving your life. Ihe a bụ ihe obibi ụwa akara aka ya bịa. Dibịa dịba kemgbe ụwa since ụwa bido. Ị na ọmakwana ụwa a enwe njedebe. Ụwa da agwa hapụ ndị ụka na-eme nkwugheri. Ndị ụka dị confused. Fasịrị na ọgwụgwụ oge na oge a na ịmago n'ụwa ya emebi. The same people na-ekwu na ụwa ya emecha mebie bụkwa ndị na-asị etu ọ dị na mbụ ka ọ dị kịta ka ọ ga-adịrị gaba ụwa ebe ebe. Amakwa ebe ụwa ebe ebe nye ụwa ya dị ebe ebe continuous infinity etu a. Ha ma nke ha na-eme eme. So egezina ha ntị na-ege m ntị. Ndị ụka si saịdị a na-esi iti, ndị nke esi ebe a na-esi iti. Ọ ibe nji wee mee vidiyo wee sị nna anyị kwusoro udo. Ị na-achụ ndị dibịa chụba ndị pastọ. Na-achụfa na amụrụzi ndị bụ ndị ụfọdụ ama ya akwụ na dibịa ka ya kwụrụ. Ịfụ aka a jụrụ onye eze Jizọs. Onye eze Jizọs na-aghọta ihe na-eme ya. Onye eze Jizọs is a confused soul, confused entity. Ya nwa ọ bụ dibịa ka ọ ya eme ka ọ bụ pastọ. Many people dey like that, yo. Many people dey like that. Ihe bụ na onwe bụ atangible business ọ na-eme bụ na ọma nke ọ ga-eme eme. Onye mee nke a ka onye mee nke a. Take a decision ka ime nke a ebe ahụ ka nsogbu dị na. Ụfọdụ anụbeghị nwaanyị taa abụọ na ọfụ nwaanyị. Taa nwaanyị nọ na saịdị ya ihe agụ n'ihe ọnụ. Mana ozi take a decision nọ nke a ka ị chọrọ. Nke gịnị ya ejekwuru n'ọta wee na-eme. Yes I do, yes I eweta keeki imeghe ọnụ taa ebe ndị niile bosi ọ bụla itekiri that decision ọ ya bụ na ebe anụ. Ọ dị izi nke ị ga-eme. Onye eze Jizọs na ama nke ọ ga-eme eme.
ọ ya mee dibịa ka ọ bụ so ọ na-eme nke ọ na-achịkwa ya ọ na-abatụ etu a ka many people si nọlụ today si gị na fanwa na-eme ife ọbụla site n'afa Jizọs echekwana na ikwuo n'afa Jizọs n'afọ a ga-emebi ọgwụ iji ọ dịba adịrọ ịgwọcha gị ihe ya agwọ gị na ya kpebie ihe ọbụla ị na-aka ebe ị na-aka ọgwụ a na-eje ka o je gbuo onye ahụ egbuo so gị kpọ afa Jizọs bụ ịkpọ afa Jizọs so ndị efuru nọ na-asị in Jesus mighty name we pray hapụ ya ọ na-ekwu ọ gwọchaghị ihe ọbụla ọ ya agwọ ma nke ya atụghị ma nke ya bụ na a na-atara ya ka akpọpụta gị n'ụlọ okenye jụ a na-agwụ ya debe di ya ị na-aga ọ na-adọgị ịnwe ahụ abata ma ọpụpụ gị siri ike ebe ọ bụla ị nọ ọ na-adọgị osimiri ahụ eri onye ọfọ okwe ọ ya adọgide gị dọta gị ọgwụ agwụrụ agwụ so ndị a na-agwọ a na-eri dibịa nọ saịdị ya ịnwe ahụ abụrụ fine girl bịa chọta ya iwesị ya n'ọjị ka ị na-achọ ka emeelụ gị nke a ịnụ dade ka ị nụrụ di that very day ị ga-end up na bed ya maka ọya nwa ga-anụbazi ịpụta n'afọ na ndị dibịa na-anụ fine girls na-ajụ gị ha na-anụ fine girls not because of their money the whole girls ha na-anụ onwe ha nke ji anya ya kweta onwe ha nwaanyị chọrọ iji nọ ebe a na-egbu ọkụkọ na-ekwocha ọkụkọ mgbe ọbụla na-achịrị nke abụọ narị a na-akọ ebe a na-aghọtara na ndị eto ose na ndị eto odi na ebe ahụ akọ ọbụla akọ onwe ha nwaanyị chọrọ ya achọ ese ma nwaanyị ibu akpịrị jee taa anụ ka m na-agwago o nwere dibịa ya afụ like this akwa na-agụ inekọta nwa ọ na-anụ maka ọ ya enye aka pịtọ kwuo dị nwa pịtọ ya ka onye ọbụla hapụrụ ya so ị na-ene dị nwa anya ọpọnụ ụmụ ya niile o juru eju ọ dịzie bụrụzie local champion ọ dị dibịa ga-edebi ya like that ọ si omebi ya dred ka onye ọbụla I greet you pịtọ ya anya ọ na-apụsịgharị ya dị ya ọ na-atagbu ya dagel anya enye nwe akaụntụ ka o si end up na be dibịa nụ ọgwụ a na-agwọ otu a ka ị ga-ejekwu pastọ na o nwere nwoke na-abịaghị di ọ sị ọ ya ekpere na onye bezie gị attention na-enye gị attention before you know it ọ labaghị ọ na-ata gị ntapado ọ na-ata gị na-enye gị ego ọ na-ata gị na-enye gị ego ị na-alaikizi ya ihe ọ dọrọ isi ọ gara ọ ka esi eme ya efro nke nna ya ukwu a nụrụ mbụ nke ya na Doris na-achị ya ọkwa nwa na-akakwa ụka ebe ahụ ọ members ka a na-eji esi iti mara onye afụrụ ụkwụ ya onye na-eme ya nna ahụ na-akpọ n'ụlọ onye hapụ nwa wepụta sorry I'm sorry about that breaking transmission. Sorry, my apologies. I apologize, please. Action can work with distraction from my part. I'm so sorry. So now back to what we were discussing.
ọ bụrụ na ifu ndị onwe ka isi jee mitie ya pastọ kọwalị ya na onwe nwoke chọrọ ịnụ nyanwe ịgba gị ya tiketi ebido taba gị onwezi nwoke ọbụla ga-abịa ọ ga-ekwe mgbe ọbụla na-asịghị na Holy Spirit si ya na Holy Spirit asịrị ya ihe niile abụọ ọrụ sistem anytime onye asịrị na God gwara ya okwu jụọ onye ka language God na-asụ kedu ka God si na-agwa ya concerning you God ahụ enweghị ike ịgwa gị ya igburu mmadụ gịnị ka ime ma at least ọ bụ a recurrent dream ọ na-abịa na-egosi gị ife na nlọ na-egosi gị ife na nlọ na-egosi gị ya ihetego na-egosigozi ọgba aghara iwe je jụọ ese na o nwere ihe ị na-afụ stedi na ịghọta ihe ha bụ o wesịghị n'ọnya na mgbe a na-akpọ na Belai mgbe a na-akpọ Samuel akpọkwa ya he said to say thank you for the beginning. I put from that thing because my screen had a problem there. A na-akpọ ya Samuel Eli si ya jebe ọkpọ ọghọ ọzọ si ya kwube niile anụ Eli ya si ya ka ya mebe konja ntụ na ya bụ high priest bụ nka mba so nke nwasef onye a na-akpọ gị nke onye bụ ọkpọ gị ịza ya a na-ajụzi gị na-ekwu na language a because aghọta m a sị na hallelujah bụ heavenly language mgbe ọ kpọrọ gị hallelujah ka ọ kpọrọ gị ka asụsụ gị na ya sụrụ ọ bụrụ na o nwere asụsụ gị na ya sụrụ ị sụọla anyị etu a gị na ya si wee sụ ya anyị amụọ ọnya na ndị ọcha na-eme abịa kụzi anyị kwụrụ ụgwọ wee mụta alfabet a iweta nke heaven a o ji wee kụzi ọ sịghị na lampopopo ịma na lampopopo gị gee ntị etichie onye ọbụla ka ọ ga-abụ Holy Spirit na-asụzi echi ka onye ọbụla mụta ya nwaanyị ji chọọ ka ọ dị sụsọ ebe ị nọ sụsọ ya amụ ya you a hypocrite very selfish man ihe tege okay also is this the same for the younger guys looking for wife too mba younger guys na-achọ nwaanyị onye mazi nwaanyị a ga-asị gị na ọ dị available ije ebe a o nwere nke ị ga-ebutere ya n'ebe ọka ka ị chọrọ ọ na-anya ọ bụla arịa buru ibu ala pastọ alaik nwaanyị bu ala ọgwa nke nwaanyị mesịa ya bịa n'azụ ka ya na ya afụ ọbịa onye ya ekpere na-abụ gụọ sama agụọ nke a na-aga erivil imesi ekpere 6 to 12 ime nke a 3 to 6 ịbịa mechie ekpere na mgbede ịbịa na ọnya ga-eji aka ya mechiri gị ekpere ị ga-abịa onwe na-ajụ isi na John bụ onye chọrọ ịnụ nye of all men ọ John ihe na-afụkwa nwekwa ka ọ dị Holy Spirit ka ebe na-akọ ịwa esi itibekwa gị ọrụ esi itigide ya ebe a wee wụọ ya afọ ere gị ya ụlọ eburu n'elu oche ebe a pastọ ụtara ibeghi ụtara iche bebi oyi ọ gbaa ya n'ihe na onwe gaghị ebe a ihe ama na ihe a na bebi oyi na-ajụrụ njọ bebi oyi na-ajụ ka esi na asị jụọ ya nna m ọkpọ gị afa ọ kpọkwanụ gị aha nna ahụ jụọ ya ihe ama ka o si banye ọtagwobe ụtagwocha ọrịbụ nwa chọkwara gị fichasị alụ gị ihe debere gị eti iteta ụlọ na-adịghị ka metụrụ gị aka ka ọ na-emetụ aka ha did I end up here ọ na-asị ọ na-ajụ thank God na-revive go ị na-ajụ ya gịnị mere ọ sịghị nna n'ọkwa ekpere ka ọ na-ekpere gị ebe a a pass ya out ya nwere spirit nọ gị n'ime dị very very strong and that spirit out to destroy you mana ya afụrụ ya na ya ga-eme gị na ya ga-awụ gị ekpere 1 week nweta onwe gị kwado onwe gị ọfụma this week nye onwe gị time ịkwado ya next week ichefubego John ozugbo ada akọzikwa akụkọ John ọzi man of God ọsaiki bagị saiki cha nwere ike egwu ya be nna gị dị ose ndị allies akatel ya aje ebe nna gị afụ gị na geeti dị ebe ahụ geeti ochie mana nke blak a na-eme ya mkpụghe osisi ụdara dị na kọmpand unu ntuli overhead tank na-aba nwanne nna gị orogidere ụlọ since 1940 ihe siere ike ụlọ adịzi na-arụ taa esi ticha ihe niile ya
ebu ya intel nwoke anọlụ na laptọp ya ekiribiri na-akiri iche ọpụtazie na-atụ atụ nna ya ukwu ịfụ na ndị abụọ ọrụ ka a na-eri epụtazie na-asị gị na afọ vidio na taa spirit of stagnation leave that man so that he will complete his house. I'm telling you, who is that man from your father's house who has not been able to complete his building? He's my uncle. What's his name? Is he oh God, what Holy Spirit? What is no, don't say anything. What are you saying? William? Is it William? William. I mentioned on a case here. Abuno one year on a mother. Yes, pastor. Yes, pastor. Yes, pastor. Ebubo na ọrụ bụsi etu ndụ one girl na Asaba ebe a eburu nya di girl oge njuri ọ bụ onye ebe ọ sị na ọ bụ onye Ọkịja nsị tia nke Ọkịja bụ onye ebe ọkpọ village ya oge ọ kpọrọ village mba ajọ onye ọ bụ onye ebe oge a ọ sị m nwere ya na-ekwu okwu wee kpọọ afa mpịa a sị m ya na ọ sị na ọ bụ onye Ọkịja si onye mụzigo ọkpọ afa mpịa so mgbe ọkpa afa mpịa amaghị mebe mpịa si n'ihe niile anọ house m na-aba before the girl in question bụ obere nwa mana in fact ịmago ọ tabago even na o butugodo one self ọ drop go one mana ọ ndị small body a etego akpọkwa nya ibe m kpọkwara ya bụ ka mgbadi ya agbado maka onwe nwa anya ukwu etego mgbe ọ dị mma ka mụ si tie ọrụ n'isi ya ọ bịazie mụ afụzie na ọrụ a ga-aga a different dimension oge ọkpa afa mpịa mụ wee debezie arụ si achelụ if I be man of God ka heaven reveal olu m ife a n'iru ya na say your father ọ na-eme vidio na sim yes say Holy Spirit thank you nwesi abịa chelu no ife nna afụ your grandfather na ọnwụgo ọ si yes si your grandfather na ụkwa adali ya n'isi ochekie si yes na Holy Spirit na-egosi m ya na nna afịa nsi in fact ka m gwa ya na nwanne papa gị na afịa egologo m nwa ego na nya yaga wọzụ na ha ama mụ na ha ndị ka mma ọwa atịnkụba ya na esi nsi tiri ya n'abalị a maka nwanne mpịa abụgodo mụ na ya bụ 5 and 6 iyeta gị mụnwa chenjiri ya afa afa nchenjiri ya ọ like ya dị afa a na-ewuzi everywhere so nke a pledgegodo allegiance ebe nnọ ihe ọbụla concerning the family nwanne ọ dị ka my 2 times 1 2 amam everybody there na-ebu ya ọrụ si ya na n'ụlọ be nna ya ha na ọdaana nya ụlọ nnukwu mpịa na ọdaana ọsị m yes ọ na-asị m brother say chelo don't interrupt the Holy Spirit no man of God ka nwata ekweta ebuchakwa anya ọrụ nwa mezikọ anya nwa ọha se facial via babutia nosia ebuchami olo wesi abia na no eva na emo no bo mo wa won obere fo na fall wa mbuazieli afia what it is na muri kweria tu aka ndị asieri mmadụ ọbụla mbụ somebody na-egwu wayo mma bụ nyafa ụdị pastọ m ga-abụ na mụrụ na ụwa mbi enwe ha m obi conscience m aha ekwe m if not na-emegodi imagine ebe m nọ na pulpit na-ezighị ozi ọma ị ga-eche na mụ na Jizọs na ya alụkọbugo mgbe niile wee pụtakwa kịta ọ bụghị ya edere na Baịbụl ka mma akọwalụ ya otu esi ya asị ghọta ya ọfụma ndị dị smart bụ etu agaba si na-eli ya dala ụmụ agbọghọbịa na-anatu ha the first day bidoro ọrụ your first payment asị gị wetara ya gị bịa so si na etu a
ichigoro ego gị niile jee tinye ha chefuo transport ịgba agba chefuo ife iriri eri ma pịọ wọta ị ṅụrụ aṅụ ma ife a niile ichefuo ya echiri ya jee nye ndị a na gọọmenti na ndị a na-esi iti si chụba onye ọbụla ọ bụrụ ọsọ mmụọ mmiri a ka ya na-achụ pastọ asị na crusade ya na ndị ngwụrọ ga-aga ije ndị kpuru isi ga-afụ ụzọ nka si mount omen dị a akpọpụtara ya ndị kpuru isi ka o mee ọkwa nwere pastọ emere arrest na Akwa Ibom abi 3 days ago ka 2 days ago ka o mere mmadụ onye nwụrụ anwụ esi n'ọnwụ binye n'ụlọ ụka ya ewekpụrụ ya kpụrụzi ya jee na mọchụarị oruo ka ọfụ ndị nwụrụ anwụ ọya kpọlite n'ọnwụ ndị ebe a para azọ bịa confess ya aka na ogodiri ofu aka eti ya kịta efu na crusade ga-ana iwepụta anya dị ya crusade ana ka aghụghọ na a na-aghọrị ndị mmadụ na-anaghị ego for nothing. Ị ga-eme ndị ngwụrọ ha gị ije mezie ndị mmadụ esi na be ha mapụtasị ya. Ị ga-eme ndị polisi fa afọ ụzọ ndị mmadụ amapụta ka fa bịa afụ and each one na-abịa na-eji ego extra n'akpa na-eme unnecessary expenses. O yi agba transport bịa ya agbakwa transport na nwee ihe ọma ọ bịara mee ọjọs bịa ka o kirie fo kene ọ bịazie ma o mere o nwekwa ebe nobody will hear about it. He's expected not to say anything because anything he says here can be used against him through by the Holy Spirit. Maka Holy Spirit na-achadebe ebe onye ga-ekwu pem ka ọ gbabịa punishment ozugbo marakwa ihe ị na-ekwu makwa Holy Spirit ya o kwesịrị inyedewu chance ka ị bịa complain. O kwesịrị solve everything ị nwere ebe ọ bụ na mgbe ọ bụla ị complain ka ọ na-anụ ya mana mgbe ihe dịgo mkpa ị na-ekwu ya ntị ya afachiri afachi ka o ji webụrụ Holy Spirit mgbe mkpa jighị ọ da-anụ ọ mgbosi iwe wure gị kwuo against ya nwa ọbịa mana tyrant spirit na ya bụ Holy Spirit. Ọ bụ na anyị mmadụ ma gbachite nkịtị a na-emezi chọọchị a na-adịzi ka asị na ihe a na-eme bụ eziokwu onwe na gekwanụ ntị o ka m gwakwa unu onye ọbụla makwa afa mamụ ya ajọsụ na-akpọ ya mma onye afa mmụ ya bụ Filomena mana afa nne ya Filomena ọma anọkpọ ya filo yazi ya maka mpi a na-akpọ ya ọza. Ije na South Africa mmadụ na-akpọ nne ya afia direct a na-akpọ ọbụ crime. Onye ọbụla ma afa nne ya onye ọbụla bụ pastọ ga-etinye ụmụ program a si nebagharị anya ka efu na ndị mmadụ ga-agbapụtasị n'ụlọ ụka nketa nke eji n'ihe niile gbajuru ebe a bụ ndị na-achọ a way to escape poverty, a way to escape hardship. Ya ka ha ji mabasị ndị a. If not ha mapụta na field na asị gị na-akpọrọ oku onye na-akpọ oku they will come and prove na akpọrọ ha oku because ị na-edebe ha na-ebu a special person so a ga-etest kwa with something dị special. Onye mmadụ show me operation show me your handwork o ife ọ ga-abụ operation show me your handwork. Kedu ihe ị na-alụ? Ị na-agba bọọlụ ka foot club yachighị buutu ịgba ị na-eme comedy organize ya show jego microphone bịa ọ bụrụ ọhụ ka ị na-ala kpụpụta gị yipụ pant ala onye a na-eme ya competition na South Africa na club ị ga-edebe aka gị na nwaanyị agbụrụ ọtọ nọrọ ọgụ n'ihu bend alụghị ya ijegide ruo itinye ihe na ego straight. Ọ bụrụ na ite ya ihe iti ya ọba straight enyegodu gị ezigbo mmanya ṅụọ o nwekwa ego ihe ejina amami na ghọta so ọ bụrụ na ọ dị ha ka ịpasịrị edebere gị ọhụ ịpasị ya agba gị laịsensị onye ọbụla ya enwe show me your handwork show ọmọtọchọ show me the law ọmọtọchọ show me the law. Ọ ife a ga-aba ịbụ pastọ ngwa come and prove your pastorship. Man of God, if I be man of God ngwa na Elijah kwuru ihe ga-eme ya eme. Elijah na onwe ya bụ nwa bọyị ya kọmandịrị bia ha si n'ime ọbịa tagbusie ụmụazị ha pụtasịrị tagbusie ụmụazị
nke kwuo mee talking and do ngwa bịa kwuo ka o mee a ga-enyocha onye ọbụla ibu na odumeje ọ ya abịaza ajụjụ ụmụ nwaanyị niile mmadụ ebutere ya ọkpa na-emeri enye ule odumeje anarị ya ọkpa a na-enyocha dila sọplai ya ọ dị ka ọ na-awụnyefe oke ihe ọ na-awụnyezi na nke abụ na echenji ya sọplai odumeje ka anọ nga na-amachi ọ bụrụ na echenji akwakpo bebere akwa tibe mkpu na doo na nke a karịa mmadụ ka efuru na ọkpa na-enye eji ya odumeje arịgo zọbịa ebịa si na ugwu na-egbu n'ire anya troyomboyosis ma oyibo anya na-anụ ebe a odumeje ọnanacha ọgbagredu jee chenjie ure WWE wee gbanata na-ene ya na ụta akwụ ya aja ebe ọ na-eje jim ọ na-ara akpaga o nwezi nke o ji ibuwo ndị abụ na weti dịga ya karị nke na-etazi odu ihe aka zikọ ọrụ a odu efe ya dị ya otu na dịga ya dagoro n'oche ama m ihe na-arọ n'uche dịga ya mgbe ahụ nke na-eme disman mpịa nwoke ma ọkpọ kịta ya ka ya na-eche ma ọ chetakwa na ọmara ebugo ihe na-ezuzo ndị be anyị ofu onye nwere ọpọchuniti itichi odumeje lesin kụpịa ya sachiri isi ọ dịrị ebe a na-edebe anya na ọmanọbụgo ịma na amanọbụgo mgbe ụfọdụ etiritie fọkọp ya ịma odumeje buru mmadụ tụọ n'ime oche gwoo anyị eje investigeti ndị amara ma nwere ndị esi na-agbajie spinal cord ana ha bụ ọnụ anyị eji ya complain penitens mee na wayo a ga-enyocha onye ọbụla aze pastọ ọ bụrụ na iriri ya ekorogodu ọ bụrụ na edebere gị na na-ebiri ka ụka dara nwunye mmadụ tụrụ ime aze pastọ ị ga-eje nga yes ịtụbara nwa mmadụ ime ebe ebiri ọrụ ụka ị ga-eje nga ezigbote nga anya nasịsị gị kurisie ihe ọbụla edebere ọhịa ka a ga-abịa emebe efu na onye ọbụla ga-apịa onwe ya ka akwa mmadụ afụzi onwe ya na ya dị special akpọrọ gị oku onye kpọrọ ọ bụ enye gị ọrụ fọnichọ ya alụ nwunye ịma na onye ahụ na o nwere ọkpụkpọ oku iche ihe alụ dị fọnichọ dị oku sịrọsị kpọọ gị olesa akpọrọ gị na fọnichọ ezi ala fọnichọ so akpọ gị na fọnichọ ofu onye a na-akpọkwa oku a imereche na onye kpọrọ onye fọnichọ dị iche emụtara ụmụ 20 kpọrọ nke a jee zụọ ya n'akwa kpọrọ nke a jee zụọ ya na akpa ụkwụ kpọrọ nke a jee zụọ ya na atị kpọrọ jụọ na-azụ kesịa nke mụta nke ya ọ na-egosi ya ihe ahụ i gosiri ya nke amụta nke ya ọ na-egosi ya na onye nke amụtakwa nke ya ọ na-egosi ya so the generation na-aga ịpụtazi esi onye nke apụtasị na ya dị special ihe niile nke a ndị kpọsịrị nna ha kụzisiri ya na nke ha dị iche nke a bụ na-akụziri gị ihe ị ya eme n'ime ndị akpụrụ nwa man of God kedu side akpọrọ gị or in prophecy or interpretation of dreams or na healing ka ọ na preaching ka ọ na motivation ka ọ bụ na nke a na-akpụ ya ndị na-akasi mmadụ obi maka onwe ndị bụrụ ha nọbụ ị na-akasi obi ngozi na-adịrị ndị gerezi n'ihi na ndị aka ga-akasi obi na mmadụ na mụrụ nwa baa ya nkasi obi ị nwere ada-abazi nkasi obi ada-abazi ụdị afọ ahụ so ka ebe esi wee kpọọ gị bụ pastọ ka saịdị akpọ kedu saịdị akpọ
ọ na-enye nwa maka o nwere ndị na-enye nwa consolers, o nwere ndị na-enye nwa a na-enyewaga nwunye gị chọba nwa ihe bịa ha kpọọ ehu nwa ihe adịrị dị ịmụ nwa onye ọzọ. Ọ ya ka ofu Reverend Fada ji wee nọrọ ekutere ya nwa. Ị na-ene isi Reverend Fada a, ị na-ene nwa ahụ eku n'aka, ị na-akpọ rizọt ọkwa anyị nọsi anya chi ikwu okwu ebe na Holy Spirit abịa, mana anyị ncha niile na-anụ ya na-ekwu gbachakwa Fada anyị na-ekwu ana anyị mana ọnwụ ya dị ị na-akụ isi nwa anya na-akụ isi Fada, ị na-afụ na Fada na nke a bụ nga ịrụrụ ya. Ihe a bụ aka ọrụ your own product enwere mana ọfọzi ikwu ha anya Holy Spirit abịa ya ka anyị na-eche Holy Spirit ama Holy Spirit abụ onye mmụọ mgbu ọrịa adịrọ mma atọ. Ihe ọ na-anọdebe bụ ihe ọ na-echedebe bụ ego ma ọ ya ajụghị kedu ihe kpeta iji wee kwuo ihe a, ọ na-ajụ ihe ọ na-echedebe ihe ọ na-efegharị ọ na-ege onye ya ekwu against, mana ọ na-anụ ndị na-ekwu na ihe siri ike na ihe adịrọla ha mma na ka o si afịafa arụ na mkpafa nọ n'ime ya. Ọ da-anụ ya, ntị ya na-akpọchi a na-eji bolt and nut fachie ya dị ntị tait sie ya ike, ọ da-anụ ya. Ọ bụrụ na ọ na-anụ ya, onwe nwanne m a ga-ejide na Ethiopia na ife abụje fadia ya ka ala ibuje bikos ife niile abụ ndị nọ n'ụwa nya ahịa anọzibụ ọnwụ nwa na-egbuzi ha gbuo ha ka ịghọta ihe megidere nwoke teke decision. Ọ ma na airport na ọ daa na airport a na ya eri ya ebe akwa gị aka from ebe esikwa ya aka kwekwa ya nkwa ebe ya ọ dịba sure, ọ dịba sure many things na-eme. Ebe ka Holy Spirit nọ mgbe onye anụnwa ga-anọ na tebụl na buutu ịma ịbata n'airport nwa a na-eche gị enwere ike asị gị jee na trek ị ga-eje eventually ọ bụzie na onye a nọrọ ya ma ọ na o ji ime one or two onye ọzọ anọrọ na that place, onye ọzọ ga-akpọ gị ị ga-ejezi onye ọzọ. Ana mgbe ọbụla a na-akpọ gị na-adọji ka gị wee jee fụ onye a maka o nwere ike mgbe ọ na-erute tọn gị onwe ya n'ebe a ga-ama na o nwere something. Holy Spirit kwesịrị ịnọzi mgbe a na-asị gị na ihe ị ga-eme mana ọ ga-anọzi ebe ahụ uri ọgụ erie ego ekerie ego dị a i wee mekọta wee mepee ọnụ wee sị God why Holy Spirit anya mana ọ bịa nwa guide ya since ngwa gị fugokwa ndụ ha bifo ị ga-enye mmadụ ndụ gị na onye kwesịrị ịkpa nkata ọfụma enwe agreement si nwe agreement okwukwe adịrọ na ya. Ọ bụrụ na imeta ya mma complain there must be a room for me to complain na chi mgbakọta m azụ ka ihe na-emezi chi mgbakọta m azụ ọmụnwa ga-agwa ya na ọgbakọta m azụ ọmụnwa m ihe ọkwa m yi akpa ụkwụ a mụ ebe ọ na-afụ m ụfụ yes ịgbakọta azụ ka evi ji gbakọta m azụ ọ gwara ntị a na ga-abarịa mba ọ gwara ntị a ọ ga-ịma na ọ bụla na-afụchi anya kịta na many people ga-ehold chi ya hostage nke nkịta ebe mmakwudie n'olu mana amụ onwe ebe mma hapụ mmakwudie ebe ọbụla sọrọ m ebe ndị chọọ na nkwudie ya sisi ya na-ayọzi m do ịhapụ m emeelụ gị ya biri m aka n'akwụkwọ ịgbara gị na chi gị ya eyi na
gịnị ya eyi ọ bụ na igbo okpokpo ahụ tiri ya ewu okpokpo ahụ ọ bụ na igbo mbamba ikpu ka nnekwu ọtụtụ ndị maka na-eme gbajiri ihe chi ya na-ememe ọwa ndị chi ya bụọla mmiri waya ọ bụrụ na ala oke dị ebe a chiwu ya na ala ya onye onye nwụrụ ka o ji eme ọjị ntinye anya adịghị na ya apụghị na-ala ka ijiji onye chiwu na-ememe na reflekt tinye ala gbuono ụbọchị chiwu ya anyị anwụ n'elu ọhụ ebe a gị wee tibi Chummy, what's wrong? Close that door for me. Chummy, see. Chummy? Chummy, give me water, please. Get me water. Hey. O nwere ndị chi ya na-esi nke a bụrụ chiọma nka o nwere ndị chi ya na-ese nwasị ọ ya kpatara ụfọdụ ụmụ akara ogori o nwere ndị chi ya segidere anwụrụ saịdị ede segide anwụrụ agbaka isi abịazie na mmadụ ebe onwe ofu okwu ọ na-ekwu n'abalị ha na-eme ihe ọbụla ọ na-ekwu ewa nkọgheri a na-akpa alo na ụmụnna obi na-eke okwu ifu onye achọ ọcha bịa nwoke m dọ na nke ihe asị hapụ ya kwuo gịnị ka ọ ma ọ ya ekwu ebe a asị a na-asị na emebe ya rapịa ngwa ka rapịa asị ukwuo echemọchị ichemezi ya alaga mmụọ abambo klat ụmụnna azị onwe a ọsị akwa gwara ụnụ agwa mgbe ahụ ụnụ awa na chi onye a na be mmụọ n'isi agbalịghị ya o nwere ndị chi ha jekọtago nga na saịdị ụfọdụ chi ha nọ na nga nwee ike chi ya na nga onye anọ ebe a na-ebe akwa na owere siri ike chigo enweghị aka ji ya chigowu dịrị kriminal iwere ezigbo chi maka chi chigo dị kọrọpt ebe ebe a na-efu Tinubu Tinubu na-ewetara ya ọnụ chigo ha nọ na nga ọ bụ ezigbo chi enyi ya achasi ebe a onye oyi ezu anyị ọ ga-ebigide ego bigbuo ma ndị Togo ọ ga-ebi Togo ego ka ọ mee ka achọ na onye ọbụla ketara oke na ya bụ ụgwọ na wafọ yi o nwere ndị chi nke ha na-eru unyi na-esi jee na be mmụọ na-achọgharị ya jee ụwa ndị chi gafe ha na ebe ndị chi ndị ọzọ chi ga na-esi onye bụrụ onye ọbụla imere ebe ọ na-esi ka nna gwa ihe ọbụla imere ọ na-esi ikwu okwu ọ na-esi ịjaga ike ọ na-esi ụfọdụ ụmụ nwaanyị nwee ike ha ji esi awa na chi ha bụ infection chigbalụ o nwere ndị chi ha bụ infection na saịdị ọhịa bụ na ameghị ike ọ na-esi o meghe amput okwu na-enweghị useless chi infected chi ụfọdụ chi ya bụ jonki chi ha aṅụgidego mkpụrụ mmiri maka na ma ngwongwo na ngwongwo isi gatọkọ onwe ya na-ekwu na be mmụọ na-aghọta achụ aja enu chụọ aja ọ dekete nwudo oke nke ya mgbe eji ezuzuru ụmụ mmụọ ewerecha n'oke ọra akwụgharị mgbe ụfọdụ ada ekwere sef ka ọ bịa keta oke maka na nwa ihe na-esi na saịdị ya pụta nke wee na-ekwe achụ aja edo a nagatakwa otie nri kpọọ mmadụ na-abịa ịtọ ha bịa abịa ikiri ha rice nye ha tọki ha erie inye ha mmanya ị na-eme eme mana enobiri nna ahụ
kpọọ kọl na asị na nna bundo na-akpọ oku na ebee ka ọ na asụ ya bụ na-abịa na bie na ịbụ na ya nwa n'ahụ ka ọ na-ahụ ha etu a ikonukọba ndị ga-eje na nke Nnabugo ejegide ruo na nke Nnabugo ebupụta erie ṅụọ mgbe ewepụtara vidiyo ịnị ya ewepụtara vidiyo eme na nke osisi ego ịnọ na ya eweta nke ejire na be Mmuo ịnị ya nke ọbụla eche na ịnị ya ichiwa na afọ ibu efere rice na nchi ga-achụrụ ya ọchụchụ saịdị ene apịaghị ya ụyaka chi ga-enwe ya ọ na-aghọta ọ ya ka o ji wee dịghị o nwere na-agbalite m sosaịdị mgbe ụfọdụ ada ekwe ka ọ bịa kelee oke na be mmụọ ịdị ya ndụwa ọjị ka ị wapụkwalụ chi gị ọjị imewuo ya tụsara na mmanya imewuo ya maka etu austerity measure ego ebiri ebi saịdị na-eji jighị n'aka na akwụ ya ọ na-akwụ taksị ma ihe niile saịdị ahụ ibu o bukarị ya close this door for me echielu m ụzọ so ọ bụla ya nwanne m so now ife a niile ịchịkọ ya ife na ya na-eri anyị ego ọrụ a na-eri anya ọrụ so gọọmenti na-apụta ha pụtawaga mmụọ mmiri a bịara buru now is just like any other dibia mana this guy gịnị bụ iri ego niile a ụdị ụlọ this guy lụsachi everywhere kedu ihe ọ na-eme bunyeli ego a ọ kọlụkwa for questioning ọrụ ọbụla nwere day of reckoning nke onye na-eme ka ekwe na-akpụ ya ị na-eme dibia arọ one ka ịdị ime na dibia many years mmadụ one ka ịlụ ụlọ ọrụ bịa anya ekene iji wee nwee this kind of money ọka ibuzo Nnewi gịnị mezie so many things enidiri ka efish out mana ọma mma ka onye ọbụla malụ dat na ụbọchị ọbụla gọọmenti ga-ejide gị ikweta na ọ na-eme ọkwa ifu ha humble ọ dị oge a na-ajụ ya ajụjụ he was very humble wee afịa ọ bụzi ya nke ị na mpompo na-acha ka ebe awụ mmiri ọkụ ya na ndị otu ya na-amachagharị ọ ndị a na-abụ ibi okechọn ha mebe ego mechaa ma isoro ome ọ na-ewute gị ehi bọjetịrị ka ituo bụ 20,000 mana iruziri ebe a baskibazia in the euphoria of ihe ndị ọzọ na-eme majik a na-eme one ndị a na-eme majik ya ịma ha agreement dị between them and the celebrant a na-eme agreement na ife m ga-etu gị ma mpụta bụ 500,000 mana emesịa nye m 400,000 ife m chọọ inye 100 mana ọ ka mmelite ego ọnọdụ ọsịa na nsogbu adịrọ so o nwere ike ya na mmadụ 10 nọ n'ụdị agreement ya onye ọbụla nwere level ọ na-akụ ndị ị ga-emelite m ọnọdụ na ihe na-eme expect ka ituo m at least 500,000 ọ sịghị na nsogbu adịrọ na etu 500,000 mana emesịkwa gị nye ya 300 ma ọ ga-enyekwa ya 200 ma ọ nsogbu adịrọ na oge etugo nnọọ no problem depending the affiliation on that very day fume na-ebukọla ego na-etu maka ị na-eme onye ama na ịma onye amaghị iku n'izie were anya ifele je ebe a je etuo 200,000 ma ọ bụghị ya original plan ọ dị ndị a na-eti ihu na high jump ka ije eme efe ị na-achọrọ ime ụmụ ife a na-asị gị na ya agwọlụgụ ife niile dị unrealistic emebe nke a mecha o nwere ndị nke ha na-alụọ ọga ihe a confirm kwu na ọga mana ọ bụgodu na ọ garọ ime eji di ara nsọ m ịghọtago mgbe ụfọdụ dibia a na-achọrọ imere gị datin dibia adịghị qualified n'ọrụ ọ na-arụ otu ị ga-eji wejiri mmadụ fon ya rụọ ọrụ gị etu o si eme body language ya egosi gị na onye ama emepenwu fon a o nwere moto a ga-ebutere gị asị mekaniki
imepe bonnet ya, like especially Benz, imepe bonnet ya ọ ga ya ama ebe ị ga-eti screwdriver. Efu na nke a kara ego onye bụ ife eji wee tụọ inu si na ochie dibịa chụọ aja ọ dị ka ewere nye ndị mmụọ n'aka. Ife o ji wee bụrụ ibe abụ na dibịa ahụ the years of experience ya ọ malụgo ana ịwọchi ndị oke dibịa ahụ ndị ahụ bụ ndị a na-agwọ nke a na-ele ele ịwọchi fụ na fadro rich family ya amago na nwa obere ife ọ bụ na ewekọtara sef mee ife a na ọ ga-alụ ọgwụ ga-egbu mmadụ abụrọ nke juru ụkpa ofu mkpụrụ poizin idetụrụ aka dị niile sef ezugo iwepụ ọ bụghị mgbe iji wee ṅụọ ya one glass. So dibịa amarago na weta nka na mana ndị nke a na-arịa si gbute ofu ewu gbuo ya bojuo eje ebe a dọkwasịrị aja ha ka 500 GP. Mana dibịa anụ agwụgo ọgwụ a for many years. It's nothing anymore. Expertise dị there. Years of experience. And ọ dị emeghe expect ka ị gbawala igwe. Amakwana ihe ọ na-emere bụkwa 50-50. Ọfụgo na many people na ọ ga-alụfa focus wee lụọ onye ana so dibịa nna sị na fadro qualify bụ na dibịa anyị na-eme ife a dibịa dị ka institution dibịa dị ka ife a na-agụ agụrụ ya agụ because a na-eje mụọ dị ọrụ amụọ ịmụ ọrụ na ịgụ akwụkwọ bụ ofu ihe na ije gụọ ọnya enwere dibịa na-anọbiri ikwe mgbe ụfọdụ move jee mbịa dibịa mgbe a bụ like refresher course o jekwa ebe ahụ mụtasịkwa ihe ọfụ welụkwa ụfọdụ mgbọrọgwụ maka onwe ahịfịa ọ ga na-afụ dị ahịfịa na nlọ ma ọ ma ihe ahịfịa a na-alụ o nwere ebe ọ ga-eje ọ jụọ dibịa kedu ife ya na-alụ dibịa sị nọ ife a ka eji eme ebe dị ona o nwere ike ịfụ na ihe a na-egosikarị ya bụ ebe anwa ka mmụọ ahụ chọọ ka ọ na-alụ ọrụ a na-edubia nwere ike bụ na dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ị ga-abụ maka ndị na-eje na jeje mụọ ebe a na-agwọ ewere afọ ewu etinye n'afọ ebili ije mụọ nke a wee manọ nke a ka ị kwesịrị ịbụ. So enwere dibịa dị iche iche ụdị dị iche iche ma ndị nke a bụ ya wuo otu ọbụla ihe bụdebe mkpa ha bụ na ihe nwee ego anyị agwụrọ oge inwe ego oke ite this that oke ite a anyị echekwa omara ma inwe dị capacity ana mụnwa maara amalụ na oke ọgwụ ala ka ekeghị itikwu na o nwere ọgwụ ọ gwọchara nke a na ya nwa wish na anyị ma na o nwere ọgwụ bụ oke ọgwụ ana ndị ichie niile ndị okenye anyị nwụsịrị anwụ ndị gwọrọ ụdị ọgwụ a ije na their families today enwere ya progress enwere ndị na-ayị ala enwere ndị na-enwere ifefe na-eme enwere ụmụ nwaanyị nọ na-anụrụ di ọgba aghara na-adị na the family steady nna ife a na-ekwu bụla asị na-ekwu tosodoma na ala Igbo niile na ife abachara na the whole families ọ bachara the whole communities nwere ndị ama na fa gwụrụ oke ọgwụ fa na-confront anụmanụ bi n'ime ọfịa fa na-atọ agụ ghọọ anụmanụ jewalụ fa na-akpọ ikiri na-apụ fa riri amosu fa kelụ ndụ fa n'elu fa mere ife ike dị iche iche gbaa mmanwụ mee ife niile na asịsa eme na-eme those people with ike niile afa akpa jee na their compound today ka efu dat na ọ gasa nwere ihe na-eme dị oke ọgwụ ọ dịrọ mma ijezi specialize ya na-agwụ oke ọgwụ ka ị wee bute ego onye ahụ ịgwọrọ ọgwụ ahụ imagine na onye ahụ jeziri ọ na-aya nwa ya ọ bụrụ ngị nwa ka ọ na-alụ nwa n'ozi onye ahụ ịgwọrọ ọgwụ ahụ ka ọ na-alụ nwa onye ahụ ya nwekwa mind ebe ịkọnfront gwa gị na ọgwụ a narịa nwa ọ bịa ị ga-eme admit na ọgwụ ịgwọ ọrịa narịa nwa can you pay back nwa ahụ ọ narịa ma ọ bụrụ na ọnwa onye ọzọ ana iche na ihe akwụ price for igbu nwa gị over this thing ime ndị na-akọrọ ụdị akụkọ ahụ n'isi ha onwe nke biri ezigbo ndụ if you go the reason why you need to check if I stop or some certain things if it has nothing to do with our culture ya karịrị for mmadụ ibe gị n'anya jide ogu jide ọfọ asọrọ gị jide ọfọ rọ gị jide ogu jide ọfọ onye na-aga ọfọ ịgọcha ọfọ ma ịtụghị ogu ebe onye arụrụ ala ọ ka o si dị for those of you na-ege ife nnekwu na-amara ife bụ ịtụ ogu ma ife bụ ịga ọfọ ọ bụ gị nwee ikwu ife ị chọrọ n'etu a ka isi chọọ ka ọ mee align with nature with all the elements na-eme exist na this universe
connect ife nche niile. Alright, ikwụsịgo ife niile ịchọ command ya the powers chọọ kwuo n'otu aka ịga n'ọfọ. Mana nke bụ itu ogu bụ n'oge anyị na-enye submission ahụ ihe kpatalụ ihe a ga-eji ga-eme na ndụ because ihe niile dị na ọfọ a na-agọ. Ife kpatalụ na ịpụọ taa na ị ga-anata, ị ga-ekwu isi ya n'ọfọ maka esi na ije na ị ga-anata. Ikwuo na isi nwa eze ada atọ na mba tụgasị inu dị aṅa okwu niile ahụ ikwuru ịnọ na the same time na-ekwu reason why ị ga-eji wee jee nata. N'isi nwa eze ada atọ na mba minu na nke nwa bụ nwa eze. Ịmago ihe ọ dị ka ya bụ nwa eze. Who is this eze? So ife a niile ka ị na-ekwu ikwuchazie ife ọbụla a ga-egbochi na ife a ma alụ ọrụ bụ ebe ị ga-atụ ogu. Ogu anyị na-atụ bụ ihe ahụ ị chọrọ ka ọ mee onye ọzọ ya mee gị. Na ị chọrọ ka mmadụ chelu gị echiche ọjọọ maka na ị na-echelụ mmadụ, i wee tụọ ogu na mbọsị ọbụla ị ga-echelụ mmadụ ka ife anyị na-ekwu n'isi onye ata ka ọ mee n'isi ife bụ itu ogu. Amami na ghọta, ị nwere ike asụọ ya n'English na another way, ọ dịghị otu modern n'anya, ọ dịghị ka na ya enwere ya. Anyị nwere ife anyị na-akpọ ya n'Igbo bụ itu ogu. Ncheelụgụ ya mee m, ntachi elugo mmadụ tachi elu m, mmee nwere ihe ọjọọ kwụọ ụgwọ si wee kwụ ihe ọjọọ kwụọ ama ụgwọ ka mma afụ ife ọjọọ ga-eme gị. Ịmagodi ife ahụ onye abịa itu ogu efu na onye anụnwa ji obi ya niile because ọ sị ọ bụrụ na ọ cheelụ gị ife a mee ya ka mmadụ ya sị na ya chekwalụ gị ife dị na ka moto gbuchie nye ụzọ. Ogu ka ọ tụ ife ahụ ikwuo n'ife ga-eme gị. Ọ bụrụ ọsọ nke si ya mee onye ọbụla ga-ablọkụ gị, onye ọbụla ga-ablọkụ na ọ ga-anwụla ka ihe a ndị ụka na-eme. All my enemies die, all my enemies die, the enemies who are standing by my door, those ones who are doing this. Itizie n'onwe gị ka iso na onye nwụrụ anwụ once ichelụ mmadụ echiche ọjọọ, once ibulu mmadụ ibe gị ihe ọjọọ n'obi, once ị ga-anọdụ ebe a na-agba ama ụgha megide onye agbachite nkị asị onye ụka ị ga na-eti ya di ya mara na-ebiago. Ọ bụ asị enemy die. Ịma na onwe onye ibu enemy ya, o nwere onye ibu enemy ya. Ọ bụrụ etu ị na-afụrụ onye ọbụla n'anya, etu a ka onye ọbụla si na-afụrụ gị n'anya. Etu ị si na-atrọsụrụ ndị mmadụ, etu a ka ndị mmadụ si na-atrọsụrụ gị. Ụfọdụ na-afụ onye ibu green snake na green grass, ụfọdụ na-afụ onye ibu backbiter, ụfọdụ na-afụ onye ibu biko gị a na-akpọ onye osu imi snitch. Onye ha na-afụ mana ị na-ene onwe gị paasị ya, onye ọzọ na-ene gị daa. Hypocrisy dị n'ụlọ ụka ọ ya ka m ji emetụtalụ gị aka olu ọ dịka asị na nwere ife mbulufa n'obi, ife njiwe na-ehiti unu bụdatina nọ n'ime ebe anwa ka ihe ọjọọ niile jiri je zoo. Anyị na-try to expose it si na agba body of Christ. Ọ ma agbaghị Christ mgbe onye ka m chọzi ka mgba ihe niile ọ bụ a na-azụ Christ ka ha ji eje nakpụrụsie. Onwe nke ifuru Christ kikiri out, you know, kick them out. Ọ nabatara ha na ha ncha nọrọ na-agụ tọkọ ife. Why na ya fight ya? Because ọ bụrụ na ọ kpọpụrụ ndị akpọrọga ha na heaven, anyị nwere problem. Nọ ịkpọrọkwa ụmụ idiot a wụsara anyị ya na our society, ha na corrupt mind ndị mmadụ, buru a menace to the people. Na bụ ndị a ka Toludo enecha asịsị kụpụrụ. Nwaanyị ga-eji akụpụrụ ha. Agụ na-eche mba emepere ya asụsọ ndị dibịa. Agụ na-eche mba kwesịrị ịbụ fọ ndị na-arụ ọjọbọ, ndị na-aghọrị ụmụ mmadụ, ndị na-eme ndị mmadụ ka fa na-afụ onwe fa na fa dị inferior, na fa need a certain name, a certain source ka ha wee bụrụ ọgaranya. Ihe aka eji ya na-asị mmadụ ya so ya weta na once you give to God and sit back and see what God can do. Ekwu isi a na ya jee na Malakai. Ihe na-eme ya bụ ka ipuchu onye ka ọ fụtaba onwe ya na ya bụ onye mmehie na-ekwesịrị ọdụ na ya kwesịrị ịda akwụ tit yesterday. Will a man rob God? Onye ka Baịbụl a na-agwa will a man rob God? Ọ bụ ndị isi nchụaja ka ọ na-agwa. Ọ ha nwa ka ọ na-eme adreesị, na ọha nwa ka ọ na-agwa na-ezu ya ori. Bring into my house ka I make ya sure na food stuff dị na n'ụlọ a, maka ndị agụụ na-agụ bụ ebe a ka a na-abịa eri nri. Onye ọbụla gagharịcha ma ifu ihe eri ebe anyị n'ụlọ ukwu a na tabanakụ ebe ahụ ka ihe eje enye gị nri irie nri wee naba.
ndị ọcha bịakwuru ebe a mgbe ha butere ya ha tiri ya uji ọbụla eji wee nye onyinye ihe ọbụla ebukọtara n'ugbo a na-adọba ya n'ụlọ ụka na kọmpaụnd ụlọ ụka ohi ya dị-ezu ya ihe bịa na agụụ na agụụ jee buru ji jee rie ihe ọbụla mbọsị ụka kwa ebutekwa ma mango ma orenji ma ube ma ebe anyị nke ọbụla na-agụụ jee were naba bikos ha na praktis ife ha si na apostles mgbe ahụ afta ka Jizọs nwụchiri naba ha na-ewekọta ha wekọta na-enye onye ọbụla according to their need. Ọ bụ na ndị a mere one ka a na-eme ebe a achịkọta ego niile a mmadụ one ka pastọ na-solve their problem. Mmadụ one na-abịa ụka pastọ chiriki moto chi ọsị ya bụrụ nọ shuttle bus. Onye a ji 50 million naira wee mere nwunye ya bedde ọ na-ewere 50 million naira jee chia shuttle bus for 10 pieces ifu na-enye na 10 people employment. Onye ahụ egoro shuttle bus bụ ichi ya receipt o bido na-achụ akara aka onwe na every Sunday na onye ya eweta ezigbo onyinye ebe a ka e wee nwekwa ike wee merụ more people invest on the people but fadu eme ya if you go no the contrary to ya edere that place ha na-eji erighe ọrụ. And they will never tell you that even in a digga abolish once Jesus will be a sacrifice your blood ya na ihe ọ bịa ka ọ kwụ ụgwọ ya niile so you don't need to bother yourself anymore. Ọnwụ ya na ana mmụọ ahụ ọ gbada ka ọ na wee destroy ya the power of sin destroy the power of death. So fe nwezi ike na arụ gị again as long as he declare go na-ebu born again. So why you declare chakwa as a born again in rọkwa na worry kwa every time ịbụ esina ka emezighị esina why ga-eji na-afụ onwe oge na-ebu esina ekwesịrị inwe dị iche na ngị nwa na onye a na-amụrụ again onye na-agwọrọ mmekọta with Jesus. Ibugo a special person, a holy nation, people called out of darkness into his marvelous light. Ndị bụ maakị nke ya so ka ezi ka isi na-afụ onwe oge na ịka bụkwa onye mmehie. Every Sunday bịa restitution, every Sunday ị na-eme confession, every Sunday ị na-ebe akwa n'ụlọ ụka God gbaghara agha na-eme mụnwa na-amụrụ dị again sef na-ayọdụ mgbaghara onwe onye na-esere mụ na ya mụ na eji ya n'iti na onwe onye mmejọrọ ihe a nje ya onye ahụ mgbaghara onwe ihe ha na onye ayọgo nye as a Christian onwe gị na ya dị n'ilo ịhapụ onye ahụ ịmapụ ya ịhapụ ya ọ bịakwala ụka a ịbịakwa mana esi aka ịkpọchi ya n'akụ ka gị na ya dozie nyado ihe ahụ niile mere ya gbaalụ na ịmụ anyị iru ya eji n'aba n'ụlọ ụka n'oyi fuli wee na gị na ya dịrọ na mma ụdị ife adịrọ ichefuo na Baịbụl a na o nwere ebe edeli ya na ọ bụrụ na ị na-abịa inye ekene n'ụlọ ụka iwe cheta na gị na nwanne gị adịrọ mma drọpụ ife anyị ji bụ inye onyinye na anụ ụlọ idozicha wit nwanne gị ahụ iwee bịazie enye onyinye na ọ bụrụ na ị mere ya na onyinye gị adịrọ nnabata dị ka ọ na-egotaba ya ha ya na-apọịntịsịrị gị ihe ndị a mechasị gị na the Lord has forgiven you nya bụ okwu chọbie ihe o ji sị gị na God has forgiven you bụ na ime ihe edere n'akwụkwọ i mere ihe dị na your conscience i mere ihe dị na your conscience obi gị na-apịakwa gị ịtarị ka isi efil efukwara na onye ahụ gị na ya na-adịrọ na mma onye ahụ ị mere nsọlt onye ahụ ị nalụ ya nwaanyị onye ahụ ị nalụ nwunye ya onye ahụ izuru ori onye ahụ imejọ onye ahụ ị gbara amụ ọjọọ n'isi ya efu ya ka isi efil onye ahụ ikwuru okwu azụ kedu ka isi efil onye iji nara ya nwoke ka isi efil ọkwa ị na-afụsị ya but still idebere ahụ na-ebu onye ụka ebu nwa Chineke ịma na ibu kọsụ na-akpagharị ịmarọ gị na ikuku adịrọ na mma hie gị na ana adịrọ na mma gị na mmiri adịrọ na mma gị na ọkụ adịrọ na mma bikos iji ihe a niile fachisie ọ dị ka ihe na-etechi techisie otu a sken anyị si kpọpụsie na-anara nke onwe ihe na-abanye n'ime ya nwe ihe na-abanye n'ime ya uchi ime ala ahụ ka ị dị free ka ikuku baa gị ahụ ka ị bụrụ mmadụ ya ka Jizọs si be at peace with all men mana nke nwe abịa kịta sị na ihe eme ya o nwere ndị bụ enemies do not unequally be yoked to come with unbelievers ọrụ yoke with unbelievers convert ya ọ bụrụ a believer meanwhile ịmago na ọ dịrị onye a difficult to believe because na chi efugo people are no longer living in the age of believing. People are now trying to know things.
And when you know the truth will set you free. Even a free person within you, it is free. The truth is that other good you keep malice. The truth is that other we keep some secrets him and that na he destroy you. Tell it as it is. It will be free. Purge your mind of all these nonsense teachings. Nigga je hell. Wabu ni meronka nigga je hell. Onye na-akụzi ego dị ya. Onye ọ chọrọ your progress. Ihe ọ na ha madebe bụ hell ka efubazie hell. Okwu anyị na-agwa gị n'abalị a bụ even though na anyị na-eme ya ka anyị na-ama njakịrị, but you need to pick out the truth yourself. A na-eme gị oge ọbụla ị na-efeel somehow. You need ka iwepụ ife a ka ị bụrụ a free person. Ị na-eme anyị adị very very free. I am very free. And I want you to be free. Si akụzizi na-aga ụmụ ife a niile. Ị kwesịrị ịdị align with an ebe nna gị. That is where you came from. And that is where you shall return. If you go to that's where you came from, that's where you shall return. You can never die, Mr. Smith. After all, I hear the registered by Mr. Okonkwo. I gotta go your biography. That Mr. Gabriel Okonkwo was from so family. In a family of 5. He was the 3rd son of late chief Abalosia Wodo of Inyi. No Mwago of Obodo village Diona in Isukwato local government area of Imo State. He got married to late Mrs. Chinyere. And the Chinyere was from so place. Anakoya. So if we got walk for you can walk Smith. So that's where you came from. That's where you shall return. They got return ebe we see one. So the earlier you make a peace with your root, the better for you. Whether maybe working maybe one. Ebi sibia. Kan sibia. Konyo zo sibia. Mana mmadụ na-eme ebe a isi gị ayọ na-anwụda anwụ nwaanyị na-ada akụziri gị ihe a na-enwe ike nwụ anwụ. You can never die because ị bụ a spirit atrapụ n'ime anụ arụ a. Ife ejite ihe a bụ ka okwu na-ekwu nwo shape when na-eme sound iwe na-adịbe nne. In the spirit enweghị ọnụ anụnwa ga-eme ya, so ka sound anyị na-use ebe a ka sound anyị na-use dị a ebe anyị na-ekwu okwu iwe mara ihe nche ikwu anọ echepu gị over the years na-ekwu ife ndị Zulu ikwu ihe ọbụla na ha nwa anụrụ ya, ndị ọbụla na-ekwu according to ka ha nwa si ekwu etu akwa ka ọ dị na mmụọ. Na be mmụọ ebe ahụ ị na-anọzi n'anụ arụ ife bụ ebe ahụ bụ pure energy ọ ife bụ. So why nature can be connected to your originality? You need to be connected to your originality. Yes, also ludo ya me enumana. Our life I end on Mmiri ebe anwa. No end on there. Ndị ọcha na-achụkwa aja kama na ihe ndị against the system, the mode anyị ji achụ aja. Ọ bụ na ije na China, every shop ijere ị afọ ebe ha na-adọba chi nke ha na worship. Onwe onye na-apụta na-asị na ihe ndị a na-eme nya onye China enweghị ike pụta na-asị na ihe ndị a na-eme. Ọ dị generally accepted na ihe a bụ nke ha. I wee ghọta ihe ndị Igbo ji tụọ inu si na nkụ dị na mba na-eghelu mba nri. Acknowledge nke gị. I nwee ike ịdị ojichi ga na-abụrụ onye China
Chigu ya dịka gị nwa. Chigu bụ a replica of you. Or your other part in the spiritual realm. Chi gị bụ ngị nwa. Ọ dịghị iche na ngị nwa. Ọchị ịgwa gị okwu, chi gị chi ịgwa gị okwu, ọ na-agwa gị ya. Ọ na-agwa gị steady every moment. Tunyanwa, tunyanwa. Ọ dị active all the time. Nọ ngị nwa na-anọkọta ide ọlụa. Ọ nọ active, all your other part. That's why you cannot hide anything from it. But I say you can't hide it from God. God a na-agwa gị bụ yourself. Ihe ọ bụla ị chọrọ ime, nyanwa ga-ebu ụzọ gwa gị ihe ị ga-eme. Ọ gwazie gị ya, nke nwa ya eme ka ọ dịziri, because n'okwu ya na-abụ ideas or spark or flash ya. Ọ flash ya mgbe ahụ ọ ga-flash. Ọ bịa in multiple form. Ya kpata n'elu na struggle, kedu nke ị ga-eme, ọ gị mee nka ka ọ gị mee nka ka ọ gị mee nka. Mana ihe niile o gosiri bụ ihe ị ga-eme eme. Chuzuzie nke ị ga-eme. Client ka ị chatị. O nwere mmụọ sị na ngị achatịzi na onye a ngị hapụ ya. Esi mba maka na ị nidiri ego. Ị chatịba. Chatị a ka ị chatịba ọlụ gị aka asị. O nwekwa nke ị ga-eme ọba so ngị nwa ka ọ dị. Nya bụ dat na mmadụ na mmụọ na communicate. O mee nke a ka o mee nke ị ga-eme sị hai na mmụọ ga-esikwa gị mee ife ahụ agbasigokwa m game a hai nna n'ọsọ 3 nọ 3 ahụ kụpụrụ my game ana mmụọ m sị m gbaa dị 3 emezi si na God speak lite onye nwa ka o speak eto you ụdị ya adọrọ ọlụ ka a na-eri onwe onye ọbụla ọ na-eje agwa anything unless ọ bụ na ọ chetara gị mee imagine analyze ya your life nwe ife obi ya na-agwa ya n'ime na ọ ya aga ya nwere confront ọ na-agwa gị na spirit gwara ya ife dị ona ọ spirit ọ mmụọ ya gwara ya ha meziara mmụọ ọbụla bịara ya n'isi ọ God mmụọ ọbụla bịara ya n'isi ọ God jụọ onwe gịnị bụ God God ọ bụ ihe anụnwa ha na-agwa gị bụ God bụ ya bụ God what exactly is God? If na God bụ human creation, if he create n'isi gị kpọọ ya God ka ya bụrụ God nyanwa na-eme ihe ọbụla bịara ya n'isi okwu ọ sịgị na God ije na je buru obi gị gbatọbazie ebe a nyanwa ga-agwazi gị nke bụ God nke nwa bụ mmadụ enweghị ike ịmanụ nke a bụ God na wafọ ihe ya ka m ji sị gị na ihe emecha mara na God a na-agwa gị abụghị the original God. The original God ya bụ iche na ọ na-abụ ebe ọ nọ. Original God nọ here within. Afọ onye asị ọ sị na afịa bụ Emmanuel a ga-amụ ha na afịa ga-abụ Emmanuel. Gịnị bụ Emmanuel? God with us, God with you. God nọ n'ime, ọ nọ here, ọ nọ here. Ihe ị na-achọ na Sokoto nọ na Sokoto. Ị na-eje n'ụlọ ụka na-achọ ya, ọ nọ n'ụlọ ụka. Mgbe ahụ ị na-eje echi ya gịnị ya batakwa ebe ahụ ị na-agbagharị na-achọ ya ngị ọ na-asị bụ isi ọ dịkwago mma onye ka isi na ị na-achọ you are looking for God. Mmadụ na-asị gị continue to pray ị na-amanye elu akpịrị ya na-agụghị ihe niile ahụ ị na-ekwu n'obi gị bụ mkpa gị. Pikchọ niile ahụ ị na-ekrieti ọkwachighị n'ebe ọ na-afụ pikchọ ị na-ekrieti ikrieti chazie ngị nwa ka ọ dịrị ịnọzi ya na jụọ onwe gị ajụjụ biznes gịnị ka si na m chọrọ ime eme Ọnịcha m chọrọ ịgbada ka esaịdị mma eje kedu ihe mma eme onje mụọ ọrụ ka nje eme gị oti nka ka m ga-alụ ọ mekaniki ka ihe na-aga ahịa nke m ga-emenwu ịgbakọ bịa gbakọcha o nwerịrị nke gị nwa na onwe gị ụmụ ọredi na ọsọ nke a ka ịdị mma na ya nke ahụ ịdị convince na onye abụ nke ịma anya ya godu ọ nke ahụ ka ị ga-agbado anya jee mụọ ị ga-ebu ụzọ jee mụọ ya ka ịmụta ya. Holy Spirit can never teach you. Ị ga-ejekwu onye nwere the expertise ọmụgosi gị ya i wee kpọọ ndị bụ na ha nyere gị aka n'ịchọ ibidokwa na ịgbadosi ya anya ike God anarabazi ya ekele ọ naraba otuto ịgba na mbọ ọbanye
so ifu na God a na-eje achọ ka eje jụọ ajụjụ na ọ nọ n'ime ebe a na-agwa gị okwu na ọmụ ihe gị so ndị a na-eri gị ọrụ ka a na-adọta gị n'ụlọ ụka a na-adọta gị ama na ịbịa na eyi adrọpụrịrị wee na ihe ịbịa ha na di a you must drop ịdrọpụzie ịwaba muguda ha na ka anyị maa na-eri enyi wọchị anụ ha ime ude ha na-ete na arụ ego one nke nwere ude ego one ka ị na-ete gwa onwe gị eziokwu many guys in Nigeria gwa onwe gị eziokwu ugbo onene ka itio na were 100,000 ji ahịa ji ego ma ude ma perfume ị na-agba n'ahụ nwe ya just 100,000 o siri ike na o siri ike mana ị ga-enye nwa ya nwaanyị ya ji eme shopping ya ji egrosi osi gị na toiletries si na 100k inye ya gị nwa emenwuru ya ide emenwuru ya ide onye onwe gị ihe ị chọrọ ide enye onwe gị ihe ị chọrọ ị na-ediprive onwe gị ihe onye abụghị a na-asị gị enye chigo nri ị chọbụ inwe total understanding of who you are but ọ bụla ị ga-enwe total absolute understanding of who you are ị ga-afụ this life differently and the result must be different from even the obtainable now the result will change your approach to things to people ga-adị different ị na-eme nwoke argument ya na-emenwuzi much argument because gbaa ka ị ga-aghọta na some people dị stupid naturally and onye a dị stupid n'anya ọ na-adị ya ka ọ ma ihe too much so ime argument with onye ahụ 2 times ị kwesịrị ịghọta ya hapụzie you don't need to argue much mana ọ maka na inwe na nghọta within you mgbe ị na-enwere nghọta ị nwere ike ịnụ ọgụ yo ị na-akpa agwa ka ndị Chelsea amamịra alele ee na biko ọ bụrụ na ihe anyị na-eme na-like chiekwanụ vidiyo a chiekene this video tụtakene ya ọ bụrụ likes nye anyị dị na TikTok ọ gịnị dị nye na anyị likes na okay so afọ ndị Chelsea akwa gị je bọlitekwa ya kịta okwu Chelsea kwuru okwu na agwụ ya afa ọ chụgharịba ewe ya je kparịa onwe ha nya ewe ya je kparịa onwe ha ka si na ya bụ neto na-agbagharị ka esie a rere Jackson ihe mgbu ya wee ka jikwuo ee chibo so nwanne m onye ọbụla na-eri gị ọrụ na-asị gị na God gwara ya gbachite ya nkịtị ndị megidere na mmadụ dị only property onwe ụmụ nwaanyị be anyị nọkwa n'ebe a dịka ọ bụ ndị nke ha ka njọ na-enwe mind na-ewere ihe di ha na-enwere ike iji nye onyinye jee nye onyinye ga-eghọtago ihe di ha na-enwere ike iji nye onyinye like ofu mkpụrụ moto onwe nwaanyị ewerego ofu mkpụrụ moto di ya nwe jee nye pastọ mmadụ agbara na pastọ 900,000 ka 1 million is 100,000 yes sikwazie pastọ ya nyechighị ya 900,000 na ya bụ pastọ ekwechiri ya no God ka o nyere ya na so na onwe etu ọzọ esi enye ya God abụghị etu ya na onye gị ya God o chefuo na akaụntụ a abụghị akaụntụ God ka o wetara o kwesịrị iweta akaụntụ God transfer ya to God onye a jezi ọgbara God ụgwọ o kwechiri na akaụntụ on the pastor ndị anyị ga na-atrọst ije kịta na body of Christ nwa asị na anyị na fight
ha bidoro ha ji aka ha bido ya ha dara body of Christ ya wee tụrịsịchaa ya na-ege ntị. St. Augustine, St. William, St. Jude, St. Philip, St. Bartholomew, St. Mark, St. Barnabas, St. Paul, St. John, St. Peter, St. Matthew. Otu a ka esi nwegide ya enwecha na sent niile ewee baizia nke a Grace of God, nke a Rema, nke a Catholic, nke a Methodist, nke a Baptist, nke a Anglican, nke a Redeem, nke otu a ị na-ajụ ihe niile a na-achọpụta ma bread of life ma water of life ma cornerstone ma ebe a niile gịnị ka a na-etichi ebe a? Kedu ihe a na-etichi ebe a na-adị etichi? Eche m ofu curriculum ka a na-eme operate. Ka ezi ihe ndị a na-etichi na-abụrụ ya ka ndị a na-etichi nwa eji mezie allow ka the thing wee agbakasịzie everywhere like this. Why? No control. Esi m na ọ bụghị onye ọbụla na-achụrụ abịa. In a country like Nigeria, corruption bụ the worst. Ka a na-enwe the righteous people. Ifunugo onye eze na-egbu jekwuru dọkịta agụ eziokwu gbasara eze ya, treat ya finally. O ya emene ya ome agụ ya na-egbu ya na ọbịa na-atụ ịghọ ọgwụ na-enyesị gị mkpụrụ ọgwụ na-akọntrol ya, a na-elegodo ọgwụ na-anara gị ego. O nwezi mgbe o ruzie odoghị anya na ị na-achọzi ịnwụ anwụ asị gị bịa ka ehopụ gị dị ehopụ agba ahụ ọ banyekwara n'ọzọ ha ehogide gị eze wonde otu a ka ya enyeghị ji eji gogide egwu ka mmadụ enyeghị ji kịta onwekwara na eze dịgoro. The doctor is very wicked. They cannot treat that problem. I na control ya control. Etu aka na onye na-akụziri gị maka enigwe ojenugo nni ojire ka ndị a jire ọfụnugo onye jire ọdịna ebe a na-edizaịnịrị gị ka anyị ga-esiri wee efe wee na-adịghị na-efe. Ma nwanne m na-eje ụka kwuo eziokwu ọ ma akpọ ọgwụ taa gị bịa enigwe ya abịa. Ndị ụka makachi kwuo eziokwu ọ ba akpọ nje Philip si anya bịa kpọta gị ihe ekwenye na Nollywood ka nwa sị na ọ larụọla amazi ebe ọ nọ nwetazi onwe ya ka ọ na-agazi wee fụ mamụ ya dị ya mamụ ya wee jụọ ebe ka ọ na-eje ya nachighi azụ oge eru o teta ebe ahụ ọbụla na-ekele Chukwu n'obilitere ọkwa ndị ụka na-ekele Chukwu. Ọ bụ gị nwa ọba akpọ ọhụ gị bịaba enigwe te ya ekweje ihe ekweje ifugere ya bụ eziokwu. Onye ọbụla na-atụ ụjọ ọnwụ na cheki ya ndị a niile na-eme ihe ụka with different denominations, different churches, ibe a niile ajụ nchọrọ ịjụ Satan one ka enwe ofu Satan ka enwere ka different Satan maka na ọ na-aba akpọkọta afa God a onori ihe nri enyi ọ gbajiri igwe ekpo ya nkụ Elohim Elolam Mekadishkem meka nke a na ndị otu ịtụkata ya afa Rose of Sharon ma diza one ka na akpọ Satan one ka a na-akpọdo Satan okwofu afịa Satan ya ka ụnụ ncha na battle for thousands of years ya wee kwuo ọghọ ọgbachite ya na nkịtị hapụ na ya ka nwoke zuo ike chaa ngwa meri ya n'agha kwa mmeri
unu asị na unu agha apụ ụka m aka onye ọbụla na-efe ezi Tinubu ọgachi na-eche onwe mana ọ bụghị Setan kọzụrụ problem anya ọ bụghị Setan ọ bụghị ya ajọs na-enye onye agha aligeshọn wanda agha kpọ onye agha ya mgbaghara ọnụ ogoloja ga-ekwu mma ọnụ ogoloja ga-ekwu mma bọsị ya achọpụta na ọya nwa bụ the real God maka chi nke unu na-ebe bụ nwa ọbụla na unu ga-ebekata akwa ya yi ya na-eti lee ihe mmere onwe m lee ihe mmere onwe m lee ihe mmere onwe m ha ga-eti aka n'obi ọ ghọrị ka a na-aghọrị gị onye ọbụla akpụ n'ọnụ ma o nwebụ ofu mkpụrụ ihe ikwupụtara n'ihe o mere ọ dị badị o mere nke o mere nke gwuo ofu ihe o mere gwakene m ofu ihe o mere eji akpụ ya n'ọnụ sinsi ụwa ọ bụrụ na ya agwanwu m n'ofu ihe a bụ ihe o mere agbata m maka ihe niile a na-akụ anyị nwanne m onwe bụ onye kwuru na ya bụ ihe God egwu anụ ọrụ na nwunye ya ịma dị wọstri ị ga-eme mmadụ bụ ịla nwunye ya ọnwa ahụ mbọsị God sịrị na ọ ya rara nwunye ya okwu ya na ozuru ohi ọhọ nzama ka ọ gbara ya ọ na-aya klayent ọkụgbu aza n'okast gịnị bụ ihe ọ mere gwakere na m ihe Setan mere onwe ofu ihe m fụrụ o mere ego anwụrụ nna azan so gịnị bụ kedu ihe Setan mere ya oriri nke edebere God o nyere ya kantafit adịgboroja oriri ego ya o ji ndị eke ọ tụrụ eke ọgụfụ onwere obodo nne ya ka Setan mere onwebeghị onye si na ihe a bụ ihe o mere kọrọ ndị ụka nọzi ebe onye ọbụla na-akọnfam na sati nwanne a na ọ dị innocent maka chi ana m echekwa na wedin ije wedin ya ga-ajụ bụ onye ọbụla nọ ebe a alive ga-eweta na ama agba mmadụ abụọ akwụkwọ nyekwuo ya kịta ịyafọ ya ekuni kwuo na ọhịa mere na anya ha gbaba ndị akwụkwọ kekwe na onye anụbụgo dị bifo na ama nka nka ya ka nna asị ịgbana ihe ya o mere kwuo ya ebe a n'ihe wutere ego kpatara Setan ji wee nọrọ n'ọnọdụ ọnọdụ taa bụ na o mere ihe dị ona gwakere m ihe o mere onwebekwa onye ihe niile na-ekwu ebe a na-ekwu na onwe ihe o mere na onwe ihe o mere nkezi anyị na-akpọrọ ya n'ọnụ o wutekwa m na ndị Igbo ama mgbe na-eri ha ọrụ eriri anyị ncha niile mgbe eriri anyị they say he disobey his master mana bụ na edisobeyla ya bụ ya kemgbe disobedience ji wee bụrụ capital sin ya ga-eji ya nye mmadụ capital punishment ọ na-adịra gị throne with God enukwu ụdị akụkọ a ịnọkọta nnọọ God na Setan na-adịra gị throne si onwe ihe God menwuru ya ahụ iwerezi enwere ha powerful ha powerful Setan God emewu ihe dị ya onwe dị ka ọkpa ya dị ka ọkpa anwụ ị na-eso n'ala ka ị ga-eji wee zogbu ya na zawe eke nso n'aka zawe ya nne gị ọkpụ ya ihe a ka a hapụrụ gị na-ezuzu echi si na agba ikpere na-eme gị gịnị ka emere wee dara gị o were chi iri ibi the throne
ife na onwego onye chọrọ ka ọ nọfee tenio ya a gwara gị nọ 2 times ị na-achọ ka enye third time ife Obasanjo Setan ekwuo na nke a adịghị possible ọkwa ya na-ese n'afọ for you ọ ga ịnọ ọyọ tenio nyefe ka onye ọzọ wee ya abụ 4 years God eje ebe ahụ ka ichiri test ya na pawa na-ate oge nwoke ritu ebe ahụ the pastor said Satan was too proud okay ya ka ọ gwara ọ na mmadụ dị proud ọya bụ crime nwa ọya ka eji akpụ ya n'ọrụ na-egbu ebubo dị iche iche elo ma ndị ụka niile a na ebe a bụ nwere ya asị m n'ọhịa akwefu na onwe onye mụnye onye a mere nwanne ka anyị gwa nwa eziokwu onye a dị innocent ọ bụrụ na onye a nwere ihe ọ mere to God ije na comment section edejugo ya mana ị na-anya efu na onwe ihe onye a mere onwe ihe Setan mere wee onye ọbụla tinye aka n'obi ya si ya nna m gbaghara m n'ihi na ekwujọọla m gị no ewela iwe nna m ewela iwe ndị a ghọrị m otu Adam na-agwa ya na Eve si na agwọ ọghọrịrị ya etu a ka esi wee ghọrọ ya anyị ncha niile anyị akpụ ya asị eziokwu ọ ya nke odimeji ahụ ya ọ chụpụwa ndị ya mana ọ na-achụ Setan fụ onye na-achụ Setan mana ndị ọkụpanyere bie ọ chụna ya ha bịazie bụrụ Ọnịcha indigin ọ da-anazi vileji mana ọ na-eje achụ Setan nene pawa enyere ya Ndaboski o ji nwee Ndaboski chụpụ ndị ọnụ gọọmenti bịa nke osiri vice farel eche m ọsụ na nke a bụzi owepụta ya ma gandusa onwe nke iyuzu gọọmenti Soludo na-ekiri eke ọkwa Obianọ bụ eburi ya mgbe nke ya Obianọ buru ya mgbe ahụ ojecha abata akwụkwọ egwu echenji anọ n'elu ya ụmụazị Soludo ka ewee je hụrụ ọla wee nosi ya na bidoro amacha ahịa osi na nke a jee danye n'aka gandusa ọ nọ na gandu je na-eke dọla odibeje ebu gọvanọ ebu alụka gọọmenti chairman o gbughị iso na gọọmenti ichedaeje ime ajajaja ruo ebe a gọvanọ na-eri ya kwa ya jipụtara ahụ oge buchiri odibeje you don't get choice ọ na-akụgodo aka na-akụ aka asị nwa dịkwa loya do na-emebekwana ya ọnwala mmụọ sibilite m ebe a wee na-asị mba na nke a bụkwa nke a si awụnị ya n'ala so ụmụnne m ebe ọ bụ na ya establish go n'abalị a na o nwere ihe Setan mere udodị mụnwa adịzi free na kpola n'abalị a adị m chion o nwere na-ajụ ma issue of what you're saying o nwere ihe Setan mere ọ bụ na o nwere ihe ịma ọ naghị nụrụ ma ọ na-egotara na Baịbụl n'ọhịa ka Setan mere egwe anyị n'ọhịa ka ọ mere ọ bụ agwọ jiri ịkpa nkata ka ị na-akpọkwu Setan ịgbazikwere Setan anwa agwọ mgbe ihe dịrị ya na Eve oge agwọ bịara Eve ọ bụrụ ọsọ Eve agba ọsọ na gosi na ya na ya narị anọbu anọ since ighọtago agwọ na-abịa ọ bụ Setan dị ya nke a bụ
agwọ chọta Eve ya na ya nọ ha na-anọ ọfụma from ịnọ ọfụma ka o ji wee bịa mgbede ahụ wee sị ya akọbazi akụkọ asịrị na ata ife a gịnị ga-eme na-asị fa atakwana na fa taa anya na fa ga-anwụ si ya nakwa na ụmụazị na-enye gị nsogbu na ịta gịnị na ị ga-anwụ na ihe na-eji eta ajọ ịta ife a kịta emepe anya gị efu ụzọ kịta ọsị ya gịnị ọsị ya na ọya na-agwụ ya isi na okwukwe again ka nnụ ọsị na God si ya na ọ taa ife a na ọ ga-anwụ o wee jụbịa eme ihe bụ ọnwụ onwe na onye nwụrụ n'ihu bifo ga-eze ya na agbaghị ya anwụ jee werezi ya taa Eve eje weta ya na ya taa ozugbo ọ tachara emepe anya ya ọfụ ụzọ na-ajụzi mmadụ na-abịa onye na-asị asị ọ bụ onye kwuru na ịta anaghị anwụ ka ọ bụ onye kwuru na ịta anaghị afụ ụzọ ịtara afụ ụzọ ịta ya ma ị nwụrụ nwanne m onye kwuru eziokwu kedu onye a ga-anwụ ikpe kedu mmụọ na-atụ achị ebe a elekwana God tụrụ achị ebe a nna elekwana God tụrụ achị ebe na ịta mkpụrụ isi a na ị ga-anwụ ka asị ya na-asị Setan nwanne ya asị ya na-asị jee taa anya na ịya anwụ na ịya afụ ụzọ na o jee taa dịtịn fụ ụzọ ọnwụrụ ke na-abịazie afụ na-ata na dịtịn iwe abịa na onye si ụnụ taa onye si ụnụ taa bikos na ịtara ife a ọma ife bụ ngwa ka anyị dozie ya ka ebe ọ bụ na ụnụ ataghị ya kwere afụgo na ụnụ anwụ ọzọ nsogbu adịrọ ka anyị mezie anyị na-eme ọ dịrọ nọ na ị ga-anwụrịrị you must die ọ gaghị nwekwuru obi mmadụ ife ịtara afụ ka ị chọrọ ka imebisie mmadụ na-emebi ihe odozi agha anwụrịrị nwaanyị bifo ịmụọ nwa na ịya ata afụ nwaanyị ọmụ ya bụ ịmụ nwa ọmụnugo bifo ọ mụbaanụ mbụ ị na-etere tinye ya na ọya ata afụ na ụkwụ ya na agwọ ya na-achọ ọkpịa ya na-achọ agwọ offspring ya gịnị gbasakwara na offspring ịkarị punish na onye mere ihe na okwu end ya mgbe na onye a mere na ọ bụ ụmụ ya mere mgbe ọ bụla iji ịgba punishment na ị ga-agbagide punishment ruo na third generation fourth generation kedu ihe ọ bụ fourth generation ka ọtọ metere ihe ọ bụ na God na nnekọta ya ma ọ dị ka ọ na-ekucha ejikwa mba asị gị na-ekuchala nke bụ ihe na-agịdo ya abụọ ya egbu punishment generation to generation kedu ihe oge Solomon wealth no reach fourth generation ya otu a ka ọ dị na ọsọ ruo na blessing ọ bụrụ sisi onye ahụ ka ọ ga-ebles ihe arụ na blessing ruo na third and fourth generation mgbe ọ blesịrị ọkwa ya chuzuru Jacob o nwere nwa Jacob na-eme ọfụma o nwe anụ nke mere ọfụma ụmụ ya niile ebe akara ogori ụmụ Israel niile a bụ akara ogori cheki ya life ha gwa m nke na-eme ịta ewepụ na Josef na-ereri ere jee Dibiia ebe ọ kara ịba uru gị mere ndị ọzọ kara iburu nu blessing na blessing o nyere Jacob jos na oche njiri afia to Israel n'anya ga-afụ ya mmụọ since ọ zabụrụ Israel ahụ o nwebụ ezumike asị asịrị isi nwoke akarị ndị niile God chuzuru o nwee otu ezigbo kandideti o nwere ha ncha na-atụ asị Abraham tụrụ asị si na nwanne ya nwaanyị kama ya gwa na nwunye ya antụrụli ọ nwanne ya nwaanyị ha ncha niile na-asịsa asị Jacob sịrị asị si ara nna ya bụ Isaac asị na onye abụ Ịsọ mana ọ bụ ya bụ Ịsọ o jekwa ebe ihe n'ebe ọ ga ya nwoke asị na mpụ na aghụghọ God chuzuru ya ka ị na-afụ God ị na-awọchi
ịnụkwa onye si na ya ga-anụ na onye ọchọ ịnụ bụ Rachel. Papa ya wesị ya na ife ọ ga-asa abịa bụ 7 years na ya akpọ ya Rachel. O bikwe n'ụlọ ahụ, ọ na-afụ Rachel everyday. Ọ maka ike Rachel ha mara ka ike eli ahụ. Ọ ncha bi n'ụlọ ahụ. O wee bụrụ na ọ nọgidere nọ 7 years be nwoke a na-afụ Rachel everyday, na-afụ Leah everyday, raka ya make ya choice, which means na o nwere ihe ọ likere na Rachel. And Rachel abụrụ nke okenye, Rachel ka dị younger. Iyetago. O wee bụrụ na ọ na-afụ Rachel for 7 years for the fact na papa ekweghị ya nkwa. Iwe na-agwa m na Joseph ada emetụ Rachel aka, ha ada egwu egwu, ha ada ama njakịrị. O nwere ihe dị n'ahụ ya ọ na-amarọ. O nwere ka ịgwa m na ala Rachel na ala Aliara, o nwere ka ịgwa m na ike fara bụ ọra abụzi twins, ha bụrụ ọnụ twins. O wee bụrụ na abalị ahụ ya akpọghị ya ka eji eje kpuchie nke a ihu wee di ya, Jacob eburu na kpuo ụla wee lagide ya chi efu. Lagide dị ọhụụ chi efu, ọ pụta na otu ọsị na ya mụ onye ọrịa. Nna kwu eziokwu, Jacob na-ekwu ọ na-ekwuru eziokwu n'ọrụ a. Ka igwe nwaanyị eziokwu na ọmụ onye ọrịa. Nwaanyị gị na ya nọ n'ụlọ for 7 years ka a hapụziri gị na ya, emia ya ọnụ, ṅụọ ya ala. Ịma ya na ala ya na-aṅụ abụ ala Rachel. Ịmahọ ịlagide dizge, lagide ya chi efu, epụtasị ndị mmadụ na nga amụ onye na mmadụ na-amara ịmụ onye la. Nwoke ọ na-ekwu eziokwu. Onye bụzi father of all lies, onye ochu ụzọ enwekọ na otu a Tinubu nọ, ihe niile Tinubu na-ekpokọ memba cartels. Agụ na-amụta agụ, mgbada na-amụta mgbada. God aha asị na-atọ ya ka o ji pike ndị ọjọọ throughout. Nen David dara nwunye dara mmadụ gbuo ka o finichie nwunye ya, nya ka God lọvụ. A chụrụ ọkwa ndị ajebe Jeriko, God asịsị hapụ achapụ. Si gbuo onye ọbụla a bụrụ akwara ede ma anyị na windo a ka ọ ya wee bụ igbu ka achagwo ndị safe, gbara ndị ọzọ gwusi na God a. Ihe ndọcha pakejiri bịa anyị, ihe ndọcha pakejiri bịa anyị enweghị ike ịjụ ajụjụ, anyị enweghị ike ịjụ ajụjụ. Satan enwebekwa onye o gburu sofa ahụ. O tego ihe alamala adịbara na God mere ya prove ihe hook-up. Spice bịalụ n'obo na nke ya ka ha lagide ọtụchi efu. Ihe niile a nụrụ n'ala Jeriko a na-ala nwaanyị a, ofu nwaanyị a ọ na-echu ha ọhụ ka na-echughị onye alagide ya. Ihe ndị ala nwaanyị ahụ tọọ ha gwogwo, ha nọrọ ebe a kwe nkwa si na ha ga-echigata, na ha ga-esi ebi ya. Ọya chọrọ ịlagbu ha di ya. Ịma ụfọdụ ndị mmadụ alaike ochofri, nwaanyị obiọma lagbuo onwe ya n'ọhụ. Those days ihe nwaanyị a na-ala abụọ ọ ndị nwaanyị a ka God mere approve achawo. Jizọs na onwe ya na-achawo oyi kwuru Mary Magdalene ka a chọrọ ịtụgbu atụgbu, efere anọ ese evri ya Jizọs nwa ọkpara Chineke, ome ka nna ya, ome ka nna ya, nwa David lee ifu lineage ya David ọla ka mkpi. David ọ na-ala ihu laa azụ, onye ọrụ ọfụna ọla ọmụtakwuo Solomon lagideziri nke a achịrị chuga wu ya n'ukwu were vibrator wee ya na ihe nke a lagidere n'ụwa ya.
nke a bụ king of ọhụ 1000 women official 700 wife 300 concubine official unofficial ones ndị Japan a na-ebubata mgbe ụfọdụ adọrọ recorded all the same line God likiri ije pikiri mmadụ Boaz o jekwara jeela ọkwa nwabe Rut na Naomi gaa Rut na Naomi o nwere nke jiri kwado onwe ya ka chawo ka nna David ya ka ọ gafee ka o buru ya nwoke apụta afụ nwa kwadoro n'akụkụ ụzọ na-enweghị kọp o buru na kpuo jee wara anị o jee na ke họteelụ ọgbaala na Golden Tulip jee wara anị buru dis girl lagide ya ọ lagidere ego o ji agwụ kredit kaadị adịrọ o were ring ya o ji ring gbara isi ya siri gị ya jide ring ya na ejecha apụta na ya ga-enye ya ego ị ga-erarị ya ring o ji pụta nwaanyị dị n'ime akọrịa akụkọ etu ya na ka stori ya na-adị onwe ezigbo stori akọrọ gbasara Jizọs na God na ndị otu akụkọ niile dịcha funny anyway ọ ya ka mma na achụbara ndị si chụọ onye ọbụla ọrụ ya dị sọ ha akpụrụ ya ebe a ka m daalụ nụrụ nne echi anyị ga-eneba anya na protest emere ihe Sowore na-eme na Abia steeti and ife ọbụla concerning etube anyị si wee dị na tomorrow ka anyị ga-enebe anya n'abalị a asị m ka ọ maalụ unu mma ebe a ka nna anyị weta ya n'isi njedebe ọ nọ mụ na ụlọ n'abalị ọtọ m ụtọ I really enjoyed myself I hope you do too ịlụzechiela anyị this video ọ bụ na-eji tait gị ebe a na-eche ịkwụ tait mee ka anyị malụ na eji tait gị wee bịa ka anyị kpeelụ gị ekpere anyị kpeelụ gị ekpere ịnara anyị aza itiri anyị ife eji ya sọpọtụ ife a na-eme n'afọ ụmụ iyo ọmụnwa bụ eze ụmụ iyo edewe Igbo $1 million onye afụtasị fie echi ka Chineke chebe unu ka o dube unu aja anyị gbalụ unu ọgụ mmiri unu na-aṅụta ndụ onye agbado unu nke o ji ekodo unu ihe ọjọọ emekwana unu ya maalụ unu mma ya maalụ nwoke mma maalụ nwaanyị egbebelu ugo belu mma nke si ibi ebe na nkuku anya ihe ọma ka anyị ga na-akpọta iru anyị ama afụ ihe ọjọọ n'ụzọ anyị ụzọ gbalịkwa ike na anyị ga-aga ya mana anya na ntị ara afụ ihe ọjọọ dị n'obodo dịịrị ndị obodo na ihe ọma ka anyị dị ihe ọma ga-eru anyị aka ihe anyị achọ ka ọfụ onye chọrọ mma ga-afụ mma onye chọrọ njọ ga-afụ njọ anyị achọrọ njọ mma ka anyị bịara ọ ga-eru anyị aka ọ bịara ube onye abịagbunye anaba mkpumkpu apụrụ ya n'azụ anyị ga-adịnụ ka echi maka na echi ada agwụ agwụ anyị ga-azụnụ ka afịa mana ya maa na ka afịa ije anyị ga-abụ ije mmiri ọma bụ ije nkụ gwụ n'ọfịa ụkwụ apụọ n'ọfịa etu a ka ọ dị anyị kpọrọ ndị elu na ndị ala spanafa tetala ikpe anyị ebe ọbụla a na-ekwu okwu ọjọọ n'isi anyị fa kwu ya si anya onye ọbụla ga-abịa iropụ ndụ anyị ropụkwanụ nke ya na-ịchọ ka o mebie nke anyị si mebie nke ya aja anyị na-echebe na anyị dube na anyị ndị bụ nsi na-acha na mbọ na-achọ onye ha ga-enyegbu aka nsi ha ga-aba ha ọnụ ocha ihe ya kpuru na-akwụ oji ya kpuru na-akwụ ya ma nke si na nke anyị ama aga nke ya ma agakwa ahụ nke ya ma aga onye kpọba ya lee onye chebe ya lee nke onye na-emebi ya ọma ya ga-alị ya ngwa onye ji ekobi ngwa ọma ya akwanarị ya ya gazielu nwoke gazielu nwaanyị ọfọ anyị gọrọ bụ ọfọ ndụ ọfọ ọganiru arụ isi ike ka ọ dị n'isi anyị n'otu n'otu ma n'isi ezinụlọ anyị ije anyị jere bụ ka anyị kpata ego anyị ga-achụta ego anyị jere ka anyị weta ife ọma ife na-adịrọ na be nna ife anyị ga-eji anata anyị ama agụta ọkụ na be mmụọ pụta na be mmadụ afụnyụọ ya ọ dịrọ pọsịbụl ọcha ihe ya kpuru na-akpụ oji ya kpuru na-akpụ ya eje a na-abụ isi ije onye ji ọ ga-anata isi nwa eze ada atọ na mba ọfọ a niile ga-emezu na eke mee n'orie mee na afọ mee na nkwọ n'afọ na-anọ n'ụbọchị na-anọ Igbo ji obili otu a ka ọ ga-emezu na ndụ anyị ise dewe Igbo eze ụmụ iyo daalụ ya maalụ unu mma good night guys.
Good night. Queen Joyce. Joyce, how are you?